Chere ka nzọ ka ebe ị na-aga ifuru onye kwadoro n'okpuru akwụkwọ nsọ na-achọ ka o jee na chọọchị ya ka ị na-ajụ ka ebe ọ na-anya mpọchị na-efife a ka ị na-eji izi ozi ọma mpọchị mba ọ bụrụ ozi ọma ka m na-eje ọ ka nje na nke ndị akwụna ka m tọghata ndị akwụna ebe mọzụ na onye nwe chọọchị nwere ike ịnọkọtasị ka ya jee chọọchị ya ọ bụgo ntị ọfụrụ mpọchị etikọ na m ama ihe gị na-asa na-eje n'obodo a ihe gị na-asa na-eje n'obodo a mgbọsị m ga-eji anya m na-abụ wee fịa hei Chineke ife m ga-eme gị ịma like ya ị na-aga izi ozi ọma pasta ara ana okwu ofu okwu chọrọ ịgwa gị anọ m ebe a na-eche ofu onye ga-ejekata ije bata ebe a si m na ọ dị ime si m na ọ dị nka mgbe a ngwa gị ihe ji ntị oke eme na-eji izi ozi ọma kenke hapụ ihe asịrị onye na-akọ asịrị a ọ dị ka igebe gị asịrị ọ nke a ka m na-asị ekwensu gaa m n'azụ pa mmụọ ekwensu ba gị ime mana ya mmụọ ekwensu ga-abụ ofu mmụọ ekwensu afọ ọpụchago mpọchị mgbe e tere gị mmanụ nsọ tebụl ude nsọ agago ihe bụ kịta anọ bụ mmanụ nri granọt oil ohe dị gị n'arụ mgbe mmanụ nsọ dị gị n'arụ hapụ nke mmanụ nsọ biko jee fụọ asa ịfụcha asa ịbata n'ụlọ abalị anyị alụọ jee gị fụọ asa onye nwere dọbụl GP onye nwere GP tank gwanụ m ihe onye nwere GP tank dị ka gị ga-eje na-atụgharị n'okwuchi galọn sịkwa m ihe akwụkwọ nsọ ji wee kwuo okwu sị na onye amụma adịrị n'ala nna ya akwa gị nwa nwunye nna gị mụdekwa mba na ihe gị nwa nwunye m na-agwa m ihe ị kwesịrị onye dịka gị kwesịrị ị na-ewulite mmụọ ọ bụ mere ọrụ na-ekwu enwere mmadụ ihe bụ otu edo onye nwere onye dịka gị otu nọ na onye nwere onye dịka gị ọ ga-apụ jeje na-achụ nwaanyị n'iro mmadụ ihe bụ GP tank ihe bụ GP tank akwa OPP instrument onye bụ feji abachara but keyboard na-ekwu baba mmadụ ka ịha Ikem, ama m ọfụma afọ gị n'obi niile Ikem, ama m n'ifuru m n'anya mana o wee ife mmelụ na asa gwa m eziokwu Ikem, ka ihe mere asa Ikem ifo m n'anya Ikem, ọ gị na-ajụ m ife ịma na ahụ gị n'anya ọfụma ọkwa ịma oke ngwa ka m jụọ gị ọ bụrụ na ị nwee ohere enye gị ohere kịta esi gị welụ onye ga-aga bụrụ na ewepụ m ka onye ọzọ dị n'ime m ndụ gị gwa m eziokwu ọ bụrụ na ị gwa m ife a m ga-enye ego onyinye pụrụ nnukwu iche ka m enyenubere gị na ndụ gwa m eziokwu biko Ikem, ọkwa isi m ewu m n'anya ị ga-enye m ihe onyinye m ga-enye gị ihe onyinye ị ma pastọ Ikem, ị kwesịrị na ịma ya oke echetagwo pastọ amatago m ya kịta ihe mere m bụ na ewetụrụ m nwa ntakịrị mmasị n'ebe pastọ nọ mana ọ bụkwa na ahụrụ m ya n'anya karịa aga ọ gị bụ Ikem ntakịrị mmasị ka m kwuru na atụrụ m gị na aṅụzi m ya n'anya asa si ebe a pụọ Ikem ka ị gwakwa anụ asa si ebe a pụọ Ikem ọkwa isi na ngwa gị eziokwu na ị ga-enye m ihe onyinye dị iche ihe onyinye aka si ebe a pụọ si ebe a pụọ Ikem ịma na ahụ asa si ebe a pụọ tupu mechaa emebe pastọ a na-emelụ nwanyị na-emere ka ya mma
Kenke knows the attack in one of them. It is I is with ego. War landlord booked it in go by needle. Wait on up and go by needle. I is where landlord of you. Yes, Cheviche, I beg not looking. Gago or bend them more. Yeah, go bed them more. Conjures boo. Upon Rapamac and Calaluna, Archibald, Cabo Overstand. The hair almost entirely by Tubin Chippy. Acha mema kama ni siku ni ngumu for budget ni na naima na mwezi ukifanya jenobo. Tambu jepo kwa kapa jini ni aliani. Ibe. Ebo no na na yake ni budget ni yini na. Buli ajebe. Okwe wo mkemeba. Use benu chedi neba. Hasan ka ngwa ya kwa ya lady kama na agwazi oso. Onwe be ncholi ije mmeka mpudo nkwa kwa info na masimu. Emeka mmaru ka yesi. Ibe biko ni na oburi yo no matagi ka mu. Ifu kabo ifo onono ife ja bere ku tedi. Ifo lia. Kiki chana ncheli Akwa wangi na mbu nwata akwụkwọ so ba dere mecha ka na ebuteri o ka ebuteri ọzọ ngwa nke ọ dị o ngwa bịa ka anyị hey Igwe nwoke ọma ha Igwe nwoke ọma ndoka ọnwụ Igbo na bara aka gịnị bụ ihe ahụ gwa m ihe ọ bụ ka m mara ma ọ bụ ihe m ga-emenwu ọ bụrụ na ọ bụ ihe m ga-emenwu aga m emere gị ya ịma nwanne m nwaanyị ji ezigbote ego ọ bụrụ na m emere otu ịma na mkparị ga-akarị achọrọ m ịma na ị ga-alapụ n'ụlọ m ụna naanị otu ụbọchị ọ bụrụ na ime nwa olu m ya ka ngosi ya mme ka asị nọ nke mụnwa ka mma na m anapụta ya nsọ anyị isi napụta ezigbote ego nke bụ eziokwu bụ na okwu anyị kwuru nkịta kwụsịsịrị m ọkpụkpụ n'ihi na ihe i kwuru bụ ihe siri ike nke ukwuu biko ọ bụrụ nwoke niile ga-emenwu ihe a mana etu o si na dị akara n'isi ka m chee eche tupu nza gị anya bụ okwu mana aga m emere gị ya n'ihi na mụ na gị bụ enyi mana otu ihe ka m na-ayọ gị ana m ayọ gị biko gị na nwanne gị nwaanyị a emebikwana ihe ọbụla n'ụlọ m ọ dị otu ụbọchị nwere ya eme ọzọ dịkwa ka ibie chetakwa na ikwuru na ọ bụ sọ naanị otu ụbọchị ya akarịkwa n'otu ụbọchị mechupụtakwa okwu ọnụ gị Kwanti ga magwa gị nwa ihe jikọ m na ndọkada gakwala onwe gị asịna iwo na nkwa gị gbagotara ụgwọ ndị nwe injinia disko mana ka ị na-agba ọkada ọcharakwa anya gị ọmaka anụ mba ma butere ụbọchị nekwa ka gwa gị ife na-amara maka onye a bụ ife arụsị nna ya ji ụgwọ na-enye ya nsogbu ife a gbakwara ka ngwa gị nna ya anafa agbakeri ya na-ere ka ma ga-afa alụrụ ya agwụ hapụ onye a onwe onye nwere ife ọ na-arụ na-akwụgharị n'obodo a kwacha onye a nkịtị na ka ngwa nwa lapụta na nna agba ọkada mana enweghị m ibe ndị oyibo na-aga eku amdishon n'obere oge ba ịfụwa m na redio apịawa m taya n'anya ụmụ ndị ogbogbo ahịra ndaba ata na ọbụla otu ebe n'obere ka apịawa apịa ya agọta ibe m bịara ije owu ka anyị kwụtụrụ ibe aka nwere m nwa obere ndidi n'obere oge ife adị mma anyị eribe ife ịpụchago dozie ntị ka m gwa gị arụ ma anyị na-echekwa ya anya ọ dịrọ ka ife a ga-eji ego ọkada wee nede anya so na-agabala onwe ka ngabala onwe nne mana enwekwene m adishọn mbụ ọgaranya n'ihu akwụfụrụ onweghị ndekọta na mere mmiri amaghị ihe nwatakịrị a gwara nwa amaghị onye ara agwara nwa si na ọgwụ ahụ na onye dịgwu nke a ka bụ dị maazị nọ injinia ka m na akụwa na mere ya nọ n'ime obodo ebe a anyị maazị mba ebe a ụdịrị ebe a enwere m ike ị na ebe na-adịghị otu a ka m gwa ya bịa
ife nke atọ ụtọ nne maka na mbọ anyị ife eme na ọ dị kpogbu obele ego ọ dị mkpa Maybe going to clean it. They don't worry. Gana ki wele go. But have to change. Wadala odi. Man, nizame go for them. Ego gini kwa. Ege semo na mo bia wolu. That's why next time hapo asi. Ana masidira hapo o mu meperi ya fe ne me fa ne no. Oh, e ma so gi kulia. E fe ne kan ke no la no. Ka bo ke no bro nke mo. La pe fe no la no. Asim bi na na tita. Na tita. Ife su le su. Ya. Ege yes na se me fa no na ne na ila. Ifa ne. Ne so me go kan po ni ba me go ma so de mo me. Ne so me go. Oh, ege yes na su. Nna isi na agwali godu me ba isi na agwali mi isi Kini na mezi chegodi fan me godu go na eba ne go de la ndu na kwa ndu ke na anwu no watan ndu na yin na isi na agwali zili malisi gi ana nwa na akpo ke ma afia mbo iju ka ahụ ka ogin ka na akpo dike nwa na ihu a ga nke imi ya kina na nti atira na nwa na amacha na do na no de anu na na okwu ya de ko okwu nwa jide m no nwa ha mgbala asa nwa awọ na rutu nwa na anu oh yeah ihe ute karịsị mbụ na this boy bụ isi ukwu na amalụ ka ọ na adị ka ndị ala ọ dị gbaya sọpụte nke ma this boy oh ibe gbaya sọpụlụ lakini ọmọlọ onye uke owo si wonye obodo ọ bụrụ ezigbo akwa ka ibe na-eyi ọ bụrụ ọnwụ n'elu mmụọ anya ka efunwu nka ndị ọnne mmụọ na-ebe ebe ibia na-eyikwa na akwa na-eme emekwa ihe ayịbekwa ihe bụ ihe nri n'aka na ene anya mmụọ anya kama wee nwụọ m na anụ anyị tiri ibe alụ n'ụlọ ihe kasị ewute ma ọ bụrụ na ezigbo akwa ka ọ na-eyi ema anya isi na agwara ego mfiri fún ya fọdụ mgbe nwa awụzọ m naanị ya bụ ogologo ka etiri ibe alụ ọga ibe chefu bụ ndị anyị nwere ụlọ akwụkwọ ahụ mmecha awọ mmụọ na alụ mmemme ibe ife mee ya ya bụ mmecha ya ọma nọ mmụọ na agwụ ọkwa gwa nke na nwe nsogbu ebe m rụrụ ọrụ agbụchie m azụ ebere oge mbidokwa ọrụ emerụ ya anya ị ka ga-agụ akwụkwọ na obere oge ndozi ebe ụfọdụ etinyekwa nke maka nsị emerụ ya anya nke abụrụ nke izi nwere m obere ndidi m na-emezicha ebe niile ọfụma bidokwa ọkwa maka nsị emerụ ya anya n'ọwa obere oge ka ị ga-enwe ebe m bi achụpụ nwere nri achụpụ m nna m nza ndị Igbo si na awada agbụsị datị nka mmanụ na ife ahụ anyị kpazi na ewezikwa isi ego ịgwa m na-ebinye m maka ife na ngwa anyị na-akwado echetala m ekwere na igwe mana e nwere nsogbu n'ebe ego kịta onweghị ego ọbụla dị na akpa m ugbu a ike mgbago onwe ego aga ebe a ọrụ ego onwe ibe kedu ka isi atụtụ ego ọ pụtara na ehi ogologo oge mụ na ego yi ka na-enyo mere ya matabeghị ka m si ebi ndụ ọ dịghị ka m nwere ụdị ego a mgbe nọrọ ebe a na-agwa gị na ọ dịghị ego ọbụla dị m n'aka ihe gbasara ego a bụ ego mmadụ nyere m ka m were zụtara ya ihe mana ọ afọ ego a dị ka ebe iji eje na ụlọ na ibe ibido gị na-emenyo ego a ịhụrụ ebe a eziokwu na aha dị na ya mana ọ dị sọmadịna gwara m sị m na ego niile abụ adịgboroja na onwe ike dị mma n'inye ya mere m ji wee chepụta ya ebe a ka m gaa n'ụlọ akụ ị ga-aga chọpụta ma ọ bụ eziokwu na ihe sọmadịna ọ bụ eziokwu enu iji gwa m nke bụ eziokwu ọ bụrụ na mgbe ị
na-abata ị na-afụ na nne eju ahụ onye maka m chọrọ ịgbapụ ọsọ maka na anabataghịzi m kemgbe ahụ ọ gwara m na ego abịa adịgboroja mana ibe ka chukwu anyị ego niile anyị okeke anyị oke afọ anyị ụmụntakịrị anyị ndị okenye ka i were wee n'ọsụsọ naanị nwaanyị ọ bụrụ na enweta nwaanyị a ibe ajụọ gịsịrị nwaanyị a ị ga-anụta ọ ga-abụ nwaanyị nke onwe gị ka ọ ga-abụ nwaanyị anyị ka ga-esizi bụ nwaanyị unu nwunye nke ọ bụla adị m asị unu tụọlụ m ego ma nọmbinyetu ego ọ ga-abụ mbinyetu emechakwa nkwuchikwu n'azụ obere oge nyekwu unu ya nke ka ọ ga-esizi bụrụ nwaanyị mma anyị ka na-ekwukwa n'ofu ihe anyị ka na-ekwu ofu ihe maka na wele ọgbụrụ jide ewu na wele ewu jide ọgbụrụ ka bụ ofu ibezi enyi m amaara m na nye ya ego a na ị gaghị enyeghachi nye ị na-ekwuzikwa na ịmalụ nwa dị ibe nwere ka ego ga-esi dị m n'aka yara ikwu onye ọbụla nji ụgwọ ụbịa ichetazi na ife abụ ịnụ nwaanyị abịa n'ịnụ nwaanyị ndị mmadụ na-atụ ego abụ ego ebute ife ụfọdụ nwetakwana ego ahụ na-emechie ndị ya tinyere ya ọmụrụ nwa ịmana m ga-agwa gị eziokwu na-ezigbo ndị nke kedu kwede ihe nwaanyị anyị na-anụ na ụmụaka na-esochi azụ ga na-eri ọ na-agbagojukwe m anya ka isi wee were mkpa dịrị gịnị dịka nwoke wee na-ekesasịrị onye ọbụla ka ọ bụla agbamisi dịrị onye ọbụla echeghịkwa m na nke a dabara ejikwa gị eziokwu ọ kaara m mma na e nyere onye na mmadụ nwere na-akwado akwamozu ego ọkara m maara na ihe gbasara ọgụ mmadụ ọnwa dị akwụkwọ ọ dị agwa gị na ọ ga-abịa mgbe ọbụla masịrị ya n'ihi nke o nwere ike ọ dakwasa mmadụ onye ejiri ego aga m enye nwa obi otu ego ka o were mee akwamozu onye nke ya hapụrụ m karịa inye mmadụ ego ka o were gaa nụọ nwaanyị maka na o kwere m nghọta na nwoke ọbụla tozuru oke ịnụ nwaanyị ga-ezu oke maka na ego mbibi echerekwa ya nụ nwaanyị ebe ọ dị otu ọ dị ka mma bịa dị ka nnaba n'ụlọ ka a wetara ọjị ya onye ezigbo ihe nnọọ ị na-eme n'obodo a na-ahụ isi ya dị ibe na-adịrọ ka mmadụ ụlọ mma ka ọma ụlọ ekuko ka o ji ụlọ mma nwoke nwa ka ọ fụta ịkwasị n'afọ nwoke afọ ogologo ime mana ibe achọka nwantị na ngwa gị ị na-echere anya n'obodo na ọwụ nwoke ejikwa ọwụ nwoke ka ị na-echere anya ịfụ ha ndị ọzọ niile ejikwa ọwụ mmụ nwaanyị chọkwa nga akọ asị n'onye ya bụ alụ bịa ntị onye ahụ toro ogologo ma ọ n'oto ọsụtụ mkpọmkpọ ihe nchọkwa na onye na-ekwara m ego ihe nchọrọ esikiri ya gabala onwe gị maka na ọ dịrịzi mmadụ ịta afụfụ arite naanị tasị afụfụ niile a edue n'ụlọ ọbịbịa bịara ebe a tata ga metara anyị arụ ome ka edidi wee si n'ụlọ wee pụọ wee bịaba n'ụlọ arị 13 tupu wee bịa arị 13 eziokwu maka na elotego m na nwanne m nwoke bụ nna gị nwụrụ mgbe dị arị 15 ọ ga-adị mma ọ ga-adị mma ka anyị chere ka ọ gaghị pụta ka ya mara ihe anyị na-ekwu ndewo bịa nwatakịrị a wetara m igwe mgbakọ ego oke ndụ weta igwe mgbakọ ego na onye ego na-asụ ka anyị gbakọ ihe ndị a n'anya n'ime akwụkwọ ị ga-afụ etu mụ na nwatakịrị nwoke a si wee nọ n'afọ 9 nke a bụ ego eji wee bidoro ya taa bụ uru o nwere n'afọ 2 na-eso ya nke pụtara narị naira 3 na otu nke a bụ ahịa ọ sị na ọ ghọrọ ya nwoke afọ amara maka ya mana ọ bụ dịka o siri kwuo na ọ dị narị naira 3 na 5 o mesikwara nwee uru ọzọ nke pụtakwara narị naira 9 na 3 ọ bụrụ na ị gbakọsị ihe ndị a na-ene anya ka ị na-afụ ndị ọ bụrụ na ị gbakọsị ihe ndị a ị ga-afụ na ha niile pụtara ijeri naira 7 nke a bụ ihe nwatakịrị a ji n'ụgwọ a sị na nwata
batara na egwu omemma na-emere onye omejere mana o nwere ka ọ dị na nwa nwanne nwoke a ga-atacha aga afụfụ ara ite naanị iwe na-agwa m n'oji gị 5,000 enyi m anya ihe mere nụbere mara m ọfụma abụ m onye echiri ọtụtụ echichi n'ụlọ ụka adị m ekwu okwu asị akọla enu akọla ada jee nu wetara m ụgwọ a ijeri naira 7 nwatakịrị ya ji onwe ihe anyị na-ekwu anyị ekwuo ya ma emego otu a ọ ga-ana na be m anụgo m ihe ndị Igbo si na omemma na-emere ọnụ omejọ na-emere ọnụ ya na ọkụkọ nọ na o nwere ajụ ose ka njụ ahụ ọ bụgodị na o nwere onye ọbụla nọ n'obodo anyị ga-agwa eziokwu ị ga-agwa m eziokwu ị na-achọ ịgwa m na imetụrụ ego nwoke ahụ ndị ọnụ na-erikwa ọ na-ama maka ya ihe niile na-eme ọ na-ama maka ya metụrụ m egi ya aka mba ahụ nwere eze ka njụwa ọzọ ị na-achọ ịgwa nna nwoke abụọ ga gị na-ekwu na ya tiri echichi nka chie nka na nwoke a na-etinye isi n'ụlọ ụka ya bụ amansi o ji aghọgbu ụmụ mmadụ aka nwoke a onwe ebe ọ dị onwe ebe aka nwoke a dị ya bụ amansi ka ọ na-eme onwere ụka ọ na-aba ndị niile bụ ndị otu gị na ha wee gba mbọ wee tara nwoke a afụfụ ara ite naanị kedu ka o si eme na ndị ọ na-edu ụlọ kedu kọrọ m akụkọ nwoke a ndị onwe ya agbata obi na-ekpesara m sị m na ndị gbalịa bụ ịmụ ndị o nyere aka fa ga-abụ ogbenye ọnụ ntụ ma ala na-apụfu ọ bụrụ nke a bụ na agwa m na eji m anya mfụ onye ka gbapụsịrị abụọ ala na-apụzi ya ọ na-ekozi ego azụ a na-apịa kịta ala na-apịa kịta maka na ochi ka anyị nwere arụ gị nata ọ bụrụ na nwoke a were ego ụchụ anya gị iwe were wepụbaruo ebe a nsogbu kedu ihe mmakọ nsogbu adịrị ya ka m bịa ka m jee chọọ ebe m na-ebite ego ka m nyenụ gị ka ije gbaba mbọ ịnọ n'ụlọ nwere gburu ọba mana nwoke a mụ na ya ga-eme anyị ga-azụ ije na mmụọ ka ọ maa na ebe ọ na-etinye aka nọ n'ọnụ agụ obiọma pụna gị m na-egosi ya na enwere ike ka ike n'ụtụtụ afọ gị ka ị na-agba agbọghọ n'azụ ụlọ o nwere ife na-eme nwatakịrị a ịdị ime ịdịrị ime ka ife na-ezo n'afọ a chelu wepụ aka ka mfe ife na-ezo wepụ eziokwu nwa egbukwanụ nwanne nwaanyị dị ime onye tụrụ anya amafụkwa anya eme nwere ike ọ bụrụ oyi bari afọ ka ọ na-abụzi mbekwu afọ iru ka onye tụba gị ime bịa na be m kịta ka m na-abatara ube m bịa na be m bịa na be m bịa ka ị bịara iburu mmanya abịa buru mmanya abịa nsogbu adị deme ọ gịnị na-eme ke nke unu nọ ka ụmụada ndị jiri mgbarụ ime kwakwa wepụ aka ka nna ifo wepụ aka ya ọpịma nkwu eziokwu adịrọ m ime mechikwa na ya esi dị ihe mgbere gịnị na-eme ka ihe na-eme ebe ọ bụla dị ajụ m ịmasị nọmba afọ ajụkwa m jes asị n'ọnya isi nọ mba afọ mba afọ ị zọtara n'ụkwụ ka ị nwetara na mmiri ka ị kpọtara ya n'ụtaba onye na-enye gị mba afọ nke kedu onye na-enye gị mbekwa afọ ihe ọ na-ana m agba mbọ ka ndị nwa gị dị ime ikwuo gị na ya na-eme kedu ihe ị na-ekwu ọnụnụ ihe emebi ya ị na-asa aka ka ị na-ere ahụ ị na-ele ahụ ịbụ ụtọ gị ndụ ibe gị na-achọ odo na-ekwu odo mbe ịhụ gị ihe ahụ na-ekwu nwaanyị efu gị mgbede ofe aka tụwa gwata mgbe ọ ghọrọ asara nya aka na mgbe ndị ọcha anyarị na-arụ ụzọ be anyị iwe na-enye nwoke bụ usu gburu oke kwa na-agụ nkwọ ka nkịta nke onye tara ụkwụ nkịta otu aka ụkwụ na-aka zanza na-ekujere ha mmiri ụtụtụ na-eyi ekwuru m ekwusi ya na mgbe ịdịgide iche na mmadụ kpọrọpụta ji agba n'ụkwụ na-emecha ata ma nwa ọkwa ya dị ihe gwa m ebe onye ọcha siri bata na be m anya sị na ọmụmụ onye ọcha ka anya sị na onye bịara mụrụ m ọcha ọrụ nna Ikoyi ọka ife ikwu mgbe a mụrụ ya ichezogo mụsị
Nwanne ya ihe ndị wee kpuchie. Ọha na eze ka na-eso na nwunye nna agba n'ọhịa. Ka ọ gara ebe ịgba n'ihu. Nwanne ya nwanne ya na-ekpuchiri ndị mmadụ ọnụ. Mana nsogbu adịrọ ka hapụ kwanso emesịa ka anyị gụọ n'otu. Bọsị nta ka anyị chọọ n'owere anụ kwere maka nchi abụọ ego n'ọfịa. Ọ kwesịrị mbekwu afọ. Mba akwa akịka ahụ kete weta ọgwụ mana o weta ọgwụ mbekwu afọ ịṅụ ya ma ịgba ọhịa ihe ga-eme gị ebe ihe ga-eme gị ure ihe ga-eme gị ma ọ bụ mbekwu afọ ka ịgbọpụtara gị maka ọ bụrụ akịka gwụnye ha n'ọgwụ ịṅụ ha n'oriri nke gbọrọ edobe ha ndị ebe a na-akọ ihu na-arapụta ọtakọ maka dọka yara agba ya zụgara tente mmekwa ala ị na-eji na-eje ka ihe ha zọwa ahụhụ mana ọ ga-emekarịsịrị arụsa na-apịrị oge izu ya gwụna ihe nnọgba na-ekwe ekwe na-eme ego ọ kwesịrị na mba afọ ọgwụ agalara ọnụ akịrịka na ezigbo ego n'ọgwa ngwa nwa ka ị gbọrọ mbe maka ọgbụgbọ bafo ja bafo ni ba me fa wo ye wo mbe mbe ha da yari kam ba hari gari be ba kam fo ya babi fa le ni o kam no nu ri o chi gari am ba fa e bo ye kita wo yo so mwa ri kita mwa ri hu e fa so i tron ke na ne egwu abu egwu apa ko na aka agba wo so so biko mo ba nu me chukwu onu nwa ya ka ịgbọ mbe afọ nwa o kwesịrị mbe afọ I just bring back. Ripata. I am on the Abane equip and then man. I come up in a friend. Mazi sala Mazikwa. na mazi mebi ife ni from no one chan na mama iburu mazi we bute mazi ebe pon ebi ni na isusile zone no bo bi su ku cause ife ni na one man chu gulu ku ntina ina tusugu no gudu ku a ntina ya elitu nwa no ntina ya anatu bo no wugu su cause ife ni na one man gbanwa asa ni ni man kwatu Chele ina kon omu cause. na ibo Ina kon omu cause. no na isu na yime na ebu no se ka ide na man jebu eh mwale It's normal cause ya. na ape fa biko Na as I'm talking to you now. Ochugba kunye ya bakwado uru n'obodo a. Ihe unu na-arụ kemgbe ugbuso unu na-akọtọsi unu esi na-agbado nwaanyị. Na enwe nnọọ ihe unu bụ nyere arụ n'obodo a. Azigbakwa unu. Emo ihe nkịta ihe ọkụkọ bụ mmiri ajụ. Awụ anaghị agba ọsọ ehihie n'efu ihe eji enwe mmadụ abụkwa n'ihe ọzọ ịma na asị ọkọkọba anụmanụ ọkọkọba mmadụ ojekwu mmadụ ibi enye aka ọnya ọkọba anụmanụ oje n'ukwu isi na-echi onwe biko ihe m bịakwara n'ihe abụọ ka m kpesara ụmụ m na-abụ si yunivasiti kịta gbara nata ka mgbe nyaa ụmụaka nna atọ na-abụ yunivasiti si na asị ha weta ego ụgwọ akwụkwọ weta ego handout weta ego agrik weta ego agriculture weta ego language weta ego English weta ego nri ọkụ weta ego nsị ọkụ ha wekọtaba ego asịkwa ma ego ugwu na ebe ha bi ebi ya ihe rekọsịrị ha rinne wee sịsị ka mgbakwute ka nkọrọ na ego nwere ama nzu nye ụmụazị Ihe eji akpakwa na ego bụkwa na ụdị adapụta. Ọ na-adụ m ọsị kụọ mmadụ ka esi akụ mkpụrụ osisi. otu aka ọ dị Mkpagide afụ ebe ejere. Ị nwere nsogbu. deme nwanne m Yoro ka ego ole ka ọ bụ. ozuo 200 ọ dị mma N'ife ị na-elokesi. mba o nwere nke m nweburu enwe Ịkwado bụ akwado. Nwoke dubeghị. Ọkwa na ihe ka eji asị ka amụta na-aga azụ. onye ka m nkwara na ọkwa ịtọ kafadị ịtọ nụ kafadị Ịkwanịkwara. ịtọ kafadị Ị nwere nsogbu. Na-eweta 200 na ọ ga-eme. ọ ga-ezu Ị na-akpọ isi ana m asịkwa na miliọn ezuru. mba Ikpo oti. sa Jee na TV na-akụ TV ahụ
nke nnukwu ọgbakwa nke dị nọ nke dị na nke nnukwu ije nya iwetele m 200,000 ya nke dị n'okpuru iweta je ọsọ ka mfe okita ọkụ ihe a ga-eji asị mmadụ ma ọkwa mmadụ ka eji aka kedu ka isi wee megide wee nweta mkpụrụ obi nwatakịrị onyonyo ọmalịcha nwatakịrị nwa agbọghọbịa nke nna m ukwu ụzọ ife abụkwa nchukwu bụ ife na-eme mmadụ apụghị ime ya ife ogbugbe nwere ife n'ime nwe na-akụ n'isi nwa dịka mkpụrụ ha amadị m na mana emecha ma ife niile ha nkụnyelụ ma nwa ma nwaanyị na onwe ya fancha niile nata na be m na ọ na be m nkịta ọ chukwu na-eme ya ibe nke ahụkwa nnukwu ọrụ ọ kapọgụchukwara m anya o kedụkwanụ ka isizi were na-emezi n'ihe gbasara ya ugbu a ama m na ọ ga-adịghị mma na enye maka na amaara m na nke a bụkwa ọrụ ebube Chineke Chukwu na-emudere nke ọ kapọgụchukwara m anya ọ kapọgụchara ibi nwekwara chiọma ọ kara ịsọkwa mma ọ bụkwanụ na ụdị ihe ọma rutere ga-erutekwa m nwekwa ike ịhụkwa ụmụ ọnụ ugwu yoriyori nwatakịrị nwaanyị ga-adịkwa ka nke ga na mkwụza ife ọma niile si na Chukwu adị o nwere ife mere njiri adị ebe a ọ bụ na eme nkịta efu na alachago m onye foto isi fụfọdụziri nkịta bụ ịmazi ka isi ebune bụ na ene anya nkịta na nwaanyị nọ be m nwa nọ be m ife niile ebe achọrọ m ife dịka ego ụmụ ife mma na-eji enerufe anya onye ka anyị si ka mmanụ na ị ga-egosi m ife onwe ife na-amịrị ya ego achọrọ m ịma na ị ga-egosi m ebe esi enweta ya nkịta ka ị bịa nkịta gị mbọdụ ka na egwuregwu mgbe m gwara gị okwu a ịghọtachaghị ya ma nkịta ịba ego na nwoke ihe mere bụ na ihe a na-achọ ịgwa m ugbu a ọ bụrụ na ọbụla ka a ga-agwa mana n'ihi otu m na-esi gị m ga-emere gị ya ma chekwa ntị imejọkwenye mee ihe dịka m ga-agwa gị ya na ruo na be gị n'elekere 12 nke ime abalị ndị enyi ikulite ile anya ọfụma jidesie n'aka ike na ọdị onye ọbụla hụrụ gị maka na mmadụ hụrụ gị a ihe a na-achịkwa ga-atụgbu gị ịkpọ aha ugboro 3 aha nke a njije ịkpọ igbude ịkpọ ya ugboro 3 dịka m kpọrọ ịkpọfekwe na akpọfe ịgwa ihe niile ị chọrọ ka o mere ibute ugboro 3 nke a bụrụ obere ife mmemme na binye nkịta na-aga aga ebe mmego n'ozugbo mmecha ngwa ka nsi wee gaa dịka ị na-emekwa ego amụ ọ ga-anọkwa ebe nọ na-akwụkwọ egede nke ịma ife ọrụ nye ụzọ akụ ọ bụrụ na imesie ya o mere gị ihe ị chọrọ kabakwa arụ jee gote oke ọkpa chara acha mmebinye ebe emechagoro m ya ihe adịgoro na ekene dịrị ya ngwa abịa ka njere jee nke ọma Ibude biko anyị dịka nna m ukwu Ụzọakụ si wee gwa m ngọzi ka m chọrọ ka inye m biko enyekwanye nna m nwanne m nwoke nke tọọ m maka inye ya ọmalitekwa maka ọkwa otu ụzọ n'ụzọ iri ka ọ enye m enyekwanye nna m ukwu Ụzọakụ na onye ahụ abụrụkwa ezigbo mmadụ biko achọrọ m ka isi jiri aka gị wụsa m otu ọbụla ọ ga-esi wee bịa ka ọ bụrụ mụnwa ka e nyere ya ka ọ na-esina n'aka mmadụ biko ife ndị a ka m yọ eji m ọkụkọ ịgba ndụ biko imerụ m nke ahụ m enyekwu ya ife karịrị lefi biko ka m na-ayọ ya ka m nwee ike fụ ego m ji enelu nwunye m na ụmụaka Chukwu na-akwado inye m biko na nke a jide
Ga-efis na a ga-emelụ gị. Odogwu. Ọ dịrị ha ụsụ mma. Owere abalị na-efe. O nwekwana onye a ga-eme ihe mere achịcha ka ihu dị ọcha. Mmiri ju ha na-ede ọnụ osiri isi na-awụọ na ejiri anya dị mma ejekwa n'ụka ekpere. Ndị gboo ji wee sị na ọ bụ ihe mere ede ji wee bee nwee. Ofe ọyị nwoke ka m chọrọ ka eme n'ara m ka ọ pụọ ele ndụ enye m nwoke obi na 200,000 mana ọ bụrụ ozi ife mụ na ya kwuru ka ọ na-eme na-achazi m aja ọkụ chọzie ka nwa ọbara mgbali elu nsị na ọ bụrụkwa ife anyị kwuru ọsị na ya ga-eji oyibo bịa kpụrụ m na ya ga-eme nke a na ya ga-eme nke ọzọ biko Itinye elekwa n'anya aka nwatakịrị nwoke a dịkwa n'ọcha. Aka nwoke a dị ọcha ya mere na mmụọ ama mgbu nwa ya fime bụ na ị ya ana ọ na mma enye gị ihe eme ihe itiele ya na nri ma itiele ya na mmanya olikwalala ya ka ya gaa. Odogwu pụnata mba onye akara aka kaja ọ na-asọ mmadụ asọ onye a dị aṅụ mmanya mmadụ gụrie ọ dị-eri nri n'ezi onye a tupu ị nweta onye mba nọ kama ihe ị ga-agwa mbụ na ị ga-afụnyere ya ibe n'ikuku ka ọ yaba ahụ ka ndutere gị ebe a n'ọnọdụ ka ị gwọọ ya iwerezi aka ya fọwa ihe nye ihe n'ọnụ ya rie ya o jebe ivenu mụ na gị anyị enwere m aṅụrị m edebere gị 5,000 Mmụọ na mmadụ gwadebela ife anyị na-ele ka bido ọrụ ọmụmụ ekwu okwu ka iri sị n'afọ nwoke a nwere Elendo lekwa gị na-ekwu isi eke ngwa walịa Elendo walịa mmụọ na mmadụ ị ga-ebe Elendo kịta akwa na-ebe nwunye na-ebe ụmụ na-ebe ndị obodo na-ebe ọkpụkpụ isi ife ya bụ na ị ga-aga ilu obi ya ịkpọli ya bịa eme ka isi wee Ichie ọ dịrị ka a na-ekwu amụ nwa ekwu okwu ọ gịnị ka nna anụ ya ihe na-adịbụkwa eziokwu ọ ka o si wee mee nya ịfọrọ m nkịta ka ị na-akọwa ya kedụ ka si ga-abụ mfụghị ma nna m abụgonu baba ama m ebe njere nya mmadụ wee na-asị m na ele ndụ adafụzi ụzọ ọkwa ka o mere anọkọta n'ofu ụbọchị iwe mee ka ọ ebe na-anụ ka na n'anya m ọkwa ebe m fudere nne m ezi ka m fụ ụzọ ibe nọ etu ị nọ na amadị m ka iru olu maka ebe nọ ya bụ owe mego m na-akpọzi nke ka nke bụ na ọ na-egbu m mgbu nke mgbu a bụzi nke na-achụfu nwa mgbọga obe di ya Elendo n'anya hụrụ ebe na-edu uje ebe a nwere ebe na-akpọ onye abụ otu nwere ihe nyere ike n'omume ọ ga-emete nwunye ka anyị jegoro ebe a Elendo ka anyị jegoro eje kedu ụbọchị ọ ga-abụ ọ bụ mbọsị ka anyị ji ekịta aka m mụrụ ohere ekịta ka anyị ji ekịta nye m aka kunyite
Buy more jump. I'm one equal with an equal. I make him my name. I'm not going to go. I'm not going to go. I'm on a money. I think I can't go. Bauno. I'm going to say about Jen, Bauno, what about? I'm not sorry, Jen. Jen, I never. I'm not even working. Yeah, I just go to Gamanam. I know about that. Onye nwoke a na-agwa nọkọtara nọ Luis isi ka m kpọtara ya ka mara ibe na-eme ya ya bụ ichiele ndụ ọpụlọgwọ anyị na ụmụ nke m nwakwa aba m ichiele ndụ ife mebụ na anyị enye gị ọgwụ ịya anwụ ya agwọ gị ị nalụ obe gị n'anya sị ya itinye nke ya etinye n'ihu elie te nke ya ete n'ilu kama na ilisi ya dị ọgwụ ilisi ya nne a nwaanyị na-atalisi gị afọ na-eme ka nsị ya na-akpa gị ka ị na-achị nsị ya na-awa gị awa na-atalisi gị afọ mana ihe niile na-emesịa ka ya enweta onwe gị nne na-ekwu ọ bụ na ịgwọ m iwe a arịrị m mma mmenye 100,000 naira ya obi ewu kala aka na ji sie na mmanya ka abịa eme ruru ụbọchị bekene isi ya ya anyị 100,000 bunye m ewu si ya nke abụrụ ka nje biwe ebi na ọ ji lefi ewu ọ ga-abụ alụ ya aka n'imi ọbanye 100,000 Mwana zilosi. Kusia na ebo agwo ele. Isi elando oloko si elu. Agwo ele. Isi elando. Kina alu gị na afọ ụzọ. Ya leke isi wee kwu. Agwo ele, olego. Ya leke isi wee kwu. Olego. Etie. Iya bola ke nabazia. Ọ dị ka isi wee kwu. Bola ke naba. Mgbe na lole ya afife ga-eme. O nwere eje. Elendo. Ka anyị na-azi. Mmụọ na mmadụ. Unu anụghị ife o kwuru na agwọ ọgwọta na o ewetala anyị 100,000. Mbaji ise. Gbagwara gbo ewu. Ikoli kosi alụ ọrụ nke hey afọkwana m ụzọ hey egoda aka ma ndo gị ekwe na ya efuru ụzọ kịta hey ikiliko ada afụzi gịnị ka m kpụ n'isi ikpo okpu agwụli n'isi ada m afụzi ụzọ efuru ụzọ kịta ada m afụzi ụzọ ada m afụ miru ma ife ọbụla hey ikiliko deme ọ mekikwa hey ọ ka iwe nwe si adụ agwụgwọ olebe ị na-agụkwa dị m nche dị ịmụ ụmụ ekwu ọkwa gwara m agwa igwe ama agwa nche dị na egwuli egwu ị na-anya isi na ilu rene ọgwara ihe bụ onye ka ya debere hey ngwa ihe mere bụ nnabazie ka nje kene ya na nke o mere ka anyị soje kene ọkwa ikwere nkwa gwa nwere nkwa ikwere 100,000 ji na ewu ma jezie kwadobe ya maka ekene onye na nke o mere ike adịkwa ime ọzọ Arizego, vamos tirar aqui, Colicô. Ai,
nke abụkwa n'ihe na amakwa m na ụdị ihe aka dị n'ụwa ọkwa ya bụ na ọyị bụ ihe ezi ọyị bụ nwanne ka nwanne mma nke nwaanyị ka ime ama m kedu kwenye maka ihe ahụ ị mere ama m na onweghị nsogbu ọ na-enye gị kịta amaara m ka ụdị ha nso afọfụ ejikwa m n'aka na ya bụ dibịa oyibo gwara gị na ị ga na-aga ụlọ ọgwụ ugboro ugboro iji hụ na ị nwere ahụ isi ike ọfụma nwekwa m ya bụ ife si na mma na-aga ụlọ ọgwụ mana nke a bụghị ife nji wee bịa ife nji wee bịa kịta bụ na dọkụmentị a na-enwe ngwa maka ya bụ ife dị ebe a ọ bụrụ na ikpebie kweta nnọọ n'ife anwa ngwa anyị ewere anyị ọ bụrụzi anyị ihe mere bụ na afọ na m ya bụ akwụkwọ nke bụ eziokwu na akpọ na mmadụ gaa n'ebe anwa ikwuru na anwa dị gagharịsị afọ gokwana m na anwa ọ dịkwa n'ebe dị mma mana ebe ma aghọtasịrị ọfụma ụdị ihe gbasara ego echeghị m na m ga-egonwu ana anwa ụdị ahụ ikwu ndị anọ ka m kwuru na ọ garakwa n'ọnụ ịma otu ihe si wee dị ugbu a ndị anọ garala m ọnụ nwere one ka ihe egi ya ka ọ ga-abụ elu ka m gwa onye nwaanyị na-ekwu onye ikwe nwa m nwa emegburu nwa mmadụ m ga-egonye bụ ana ndị abụọ ọ bụrụ na agbakọchasị ya maka ọ dị nke ọ dị obosara na asatọ ọ bụrụ na agbakọcha ya ọ pụta ndị 38 nke kasị ike bụ na ọ bụzie na iluo gị na onye nwaanyị kwụsie kpebisie ịkabazie arụ mezie ka mmalụ ka m wee mazịara ihe mmemme gbasara ego bụ na emezie ka m gwanụ onye nwaanyị si ya na-ekwu ife ekpebi ma na ọ ga-adịzi ọ dịzie mgbe ndị a nnachitere ha ngwanụ ya gazie nna esikwa ike This 100,000 no fuel. I will Iko. Ejene mu ife nene. Ye na eyu kwa nwa. Ya na aturu ka nwa ni mai ife nene. E ma na nketa di foro nse. Ye nsi onye ara nyono. E ma na ebro mmadụ. Ejene bu mmadụ na enwe ife na arụ. E ma na ife na arụ. Ewu ka nwa. E ma ko gara mma na aburu be ewu. Mu na ewu edina. Kana na ngwetere ọrụ a ka ịrụ ọrụ m. Ejene mu ife. Ya na ye ni kwasịrị ba bụ nketa na. Ma nwere ife mu na-eme. Ichi okwu na-ebe mgbe okwu Gịnị ka okwu? na ya weta ewu. O ji eweta ewu bụ Weta echi. Wata kwasị ya 100,000 n'enu ya. Gịnị me? Ichi ebe m na onye ji ụgwọ ya akwụ ụgwọ ije kwuru maazị Elendụ ka ị kwụọ ya ụgwọ iji ya. Otu a ka isi debe ọnụ. Otu a ka isi debe ọnụ. Ekwusigo m. Ị na-ana naanị ego a ma rụọrọ m ihe nkwu m kwuru bịa. Ọkwa mụ na gị ụba aka ebe n'otu. Na m na-ewetara ọrụ apụta na ma ha ya rụọ ọrụ a. Arụwago m ọrụ a tupu amụọ gị. Ọ ukwu ka m na-agbanye gị. Ife taa dị na ọ na dibịa ya akwụ onwe ya. Maazị kwesịrị abụọ. Etu nwa dibịa ele mkpọrọ. Maazị sere abụọ. Metụrụ m aka. Metụ m aka ka m were nka m gbụrụ nwa gị ebe a kịta. Maazị. Ka m gbachie gị bụ. Iche mbe egbe gị Manye m na ewezụga ofu ewezụgara n'iru akwụ. Ewere m nwere asawa gị anya. Iche nkụ ya ọtọ ịma mpụzikwa ebe ị nọ. Ọ ga-adọ egwu. Ọ dị egwu ọ bụ maka azụ gị na m kakwara ya aka. Aka m aka na m anya emenwu ihe dịrị ebe Elendụ nọ. Mmụọ na mmadụ Onye ka ndị bịa. ọkụnye. Kunikere. Mmụọ na ụnasịbe kiri na. Ịchọ ka m bụpụ ihe ikwu n'isi. Ụnasịbe kiri na. Akwụkwọ ya n'ala. Onye ese gị. Ekemba, Nina is one of the day. Ekute m nri biko na agụ na-agụ m. Na-enyekwanụ nsogbu. Ọrụ ngị ka m na-agwa. Gaa kutere m nri. Bịa. Lema. Bịa. Ọ bụghị nkịta dị chansị eze jere elu. Ị na-anụ ihe na-agwa ọ bụghị isi na-agwa onye ọzọ.
onye ọzọ na-eje aṅụrị isi ọgwụ isi ọgwụ taa ya bụ izizi n'ikpeazụ ya nọ ebe a na-eti iwu ịmakwa ebe ị tụbatara iwu ebe a na ọ na-eti iwu ndị esiri adịghị ada egbuchi ya ka ihe ọbụla zoro ezo emesi ọ ya apụta ife gịnị ezugo ebe okwugburu onwe nọ megburu onwe nọ ọ gịnị ọkwa izigbu nọ mbekwu afọ kịta gịnị na-eme afọ ime a na-enye egbu ya aka nọ ada egbu afọ ime aka nwa ga anọkwa mara zere anọkwara ebe ati iwu mbọsọ ọzọ anọkwara ebe ati iwu ọ bụ nkịta dịcha ncha ejere egwu onye ọzọ bụrụ igbu ugbu epụ onye ọzọ n'azụ isi na-ahụ ọzọ onye ọzọ ejere aṅụrụ ya ọgwụ mgbe ị na-erigbu ihe ọ na-atọ iricha ịpụtazi ekeda ebe a bịa tụkọbara m ite olu ọkụkọ gara mma gburu ya o je tụkọbara ite olu agụ na agụ ya anaghị ụka anwụkwara anwa puku ya ọzọ mụ bụ ọkụkọ anaghị ebekwara ka ihe ji mara m kama na ọka ọha na eze nụrụ olu m ụmụnna agwara m ebe nsi emebe ụmụazị a mmadụ nkọ adịghị isi nke dị isi adịghị nkọ ụnụ nwa ebe nsi emebe ụmụ akịta omekwuo ọ nwere ebe ọ pụtara ime nye jebe ọ mụrụ m eberi m ebe a onye ọsọrọ gị bụrụ aga m emeri gị ekwensu gị ka nna gwa onye ọsọrọ gị bụrụ aga m emeri gị akwụkwọ abụọma 121 nọsị na-evugharị akwụkwọ nsọ enu na ala mma eweli anya m abụọ lee ugwu niile ebe ka inye aka m ga-esi bịa inye aka gị ga-esi n'ọkụ mmụọ inye aka m ga-esi n'aka Jehova n'ọkụ mmụọ ka gị ga-esi ọ bụrụ n'aka ndị agha ndị otu gbakọrọ ogbenye ọnụ ntọ n'ọkụ mmụọ na-akọ pụọ nyere ebe a ga-achọ ihe gị na ndị be gị ga-eri ogbenye ọnụ ntọ ahụ gị niile ogbenye ruo n'ala agbara unu niile ogbenye ruo n'ala ma ihe na-enwe m iwe ụmụ na ndị be anyị kwere m ka ndị aka m wee họrọ nwoke ụmụ nwoke na-awụ ha bata ha na-agba ụgbọala na aghara na-ayasisi ego mbụrụ ihe niile a mbụ bịa busoro ogbenye ọnụ ntọ dị ka mba eyiri m gị John Bosco ọnụ nkwọ eyiri m gị His Excellency John Bosco ọnụ nkwọ ọnwa na ụmụ uchu ma ọ mighty Abraham oti ego ọ na-ana m ego ịbụrụ fọ chọrọ nsọ ma ịbụrụ ihe bụ man of God onye a na-enyere aka a na-enyere m aka man of fire na-ana m ego man of ọkụ na-ere ere mmadụ onye ka gwagwara ọrịa n'obodo a onwenugo na-eji mkpọrọ bịa ebe a gị na-afịa mkpọrọ jebe ije ọfụma ogbenye dị ka gị akwụkwọ na ebe a ga-achụ egwu gị na ezinụlọ gị ga-eji wee rie mgbe nne gị bụrụ akwụkwọ nsọ nara na ebe a anụba mgbe ị pụtazi pụtanụ ka ikpe ekpere ụtụtụ ebido gị kwuru kootu onye a chụrụ n'ọrụ ọfịs pụọ ị na-aga ezi ozi ọma ịgacha gbara aka lata n'ụlọ mgbe mụ na-ekwensu dị n'ụlọ ndị na-ayọ m ndị na-emere kanselin ndị dọktọs lọyas na-evu ọkwụ ọta ekene eze m fụchara ụmụ senetọs na-abịara chọọchị m mgbe a amama GP tak ka m buru dọba n'ụlọ mgbe ọ bịakwara ije di ọ dịkwa ka wan eriri ogo eriri ọkazi origidego ego chọọchị rigide ego chọọchị niile m na-enweta nleze ka ọ ga GP na-akasịdịrị ime wee ọ mụrụ gị na ọ mụrụ nwa nwoke nekwe ihe anyị na-amụ nekwe ọbara gị ihe niile anyị na-amụchi ka ọ dị a sị na ọsọsọ nwaanyị ma onye tụbara ya ime ọ maka na mba onye na-agụ akwụkwọ nsọ unu furu onye tere ude nsọ ihe ọ bụla inye m ma anabatanụ ma kpọbawa ụmụnna ana m enyo maka ifuru ụdị onye a ọghọm ya enyenwugo ụdị mma akụnwe ụdị mkpụrụ a ifuru mkpụrụ ya emepụtara ọghọm ya akụnwe ụdị mkpụrụ ana m enyo ifuru gị na uwe ezu oke ana m enyo gị n'ụwa ọ ya wụ ụwa atụbara egwu a niile ka o tifu gị mmọnwụ mgbe iche nọ ka nkwụkwa ga-enwe ịchọkwa hapụkwa nke na ịchọkwa edebe m baịbụl ahụ ya tụọ nkọ ịchọkwa edebe m baịbụl ka anyị tụọ nkọ ọ maka ahụ onye nsọ pasta ekwensu ahụ gị niile ekwensu ka ihere mekwa gị ọkwa ma ihe ha na ka o wee rụọ ụlọ ebe anyị ga-ebi mama biko iwe wela gị ibe nwanne nwoke nke m tọrọ onye a tọrọ mana atọ ya
ọ bụrụgodị ri na o nwere ofu okwute dị n'ebe a na m aga m anwa wee nye ibe aga m ewepụ ofu okwute na ana m wee nye ibe tie na ihe ji arụ ụlọ ma afọdụzia ịbịasịa na akpanye ya ana na ana nke m ibe ụlọ echebuna onwe ọ sị na ọ manye m anyị sogbu adọrọ eji onye ji ego ya ejiri ụmụ ga-eji eji ego ya eji wee gụọ ibe m ji ekwu ife ha bụ maka echi maka echi mmadụ emesi m maka echi were ụmụ ya nwayọọ onye gwa adị gwa aga ọfụma irugo ebe i kwesịrị iru ọ n'isi mmiri ka onwe nsogbu dị na ya ihe m enye gị na ọ bụrụ na ana anyị na-ekwukwe n'ihe nwekwana ihe ebe a naanị anyị na-afụ ma ebe anyị si wee bata ruo nnukwu osisi a nnukwu osisi nke a si wee banye n'ime ebe ni eziokwu banye n'ime ebe onye ime ebe ni nya ebe a ukwu ife na ukwu na-agwa ifu ana ịgbaka onwe dị ihe ọzọ mma ịdị ọzọ ije jụba ajụjụ o bido n'ukwu osisi a ukwu osisi nke a dị ebe a n'isi ebe a n'isi wee ruo n'ukwu oroma gbawa isi na ego ne ka ọ bụ a na-adị 1 million nke ebe and ọ dị ezigbo level ọ dị na ọ tọgbọrọ onwe ka ute nke ahụ ọgwụ ka ịbịa gbachibe ọsị na enwere ebe ị na-agbachi mmanụ adị na ya ihe dị na ana akarịrị mmanụ mana ọ dịghị n'ime ego mana ọnwụ na ọnwa ihe ị chọrọ ịlụ na ana ka ị ga-ama sọsọ ibe nchọ na anyị abụkwa na asịrọ m na m na-egoro nya ba na-eru n'eluigwe mana m na-egori aba n'ime anyị ruo na mmiri n'ọsọsọ enu anyị a ị na-ekwu anyị fụ n'ọfịa ka ọ bụ so enu anyị ka ọ ga-abụ mpụta na-ewuo m ụlọ ngwa ụlọ nwe nkwasọ sọsọ ya ka nchọ ka ngwa ga na-efulusigburu onwe ya n'ike ọnwa dị ife dị ihe otu ọ bụla isi wee lie ihe ọ bụla ị dele isi na ị ga-alụ ụlọ obibi gị ya udu mmiri ka anọ isi n'ọwụ n'obibi gị ka ị ga-alụ ọ ga-adị mma na ana esikwa na ị ga-alụ ụlọ ndị mmadụ ga na-ebi na ya bifo ị mara ihe na-eme inwetagwa ego ugboro anwụnta dị ebe a na opuchakwa ọ maka na ọdụ mmiri ka anọ anwụntapụ ebe a anwụnta na-ata mmadụ ebe a opucha nwere ihe ibe mebụ na esi na ebe nke ọzọ bụ 3 million na-eresi m ebe nke ọzọ 1 million were ebe ahụ ka m mma nke ni ihe dị na ya wụ na maka nsị na ọka mbili ebe a ọ bụrụ ngoro anyị ebe a mma mfụzi n'ego m mejiri ụlọ mana ngoro nke ọzọ ọ ka m mma ihe dị na ya bụ anụgo m nka ga-akpọtakwa onye ego ya anyị ga-akpọta onye ego ya anyị ihe dị na ya wụ na echi niile mma akpọghị ka nchegodi ya eche dị na ọnwụ na 1 million anyị kwuru dị mma mee ka ị malụ ọ dị ọkwanụ mma mgbe ị mere iche enye eche mana cheta ya na ọ ga-adị mma maka na ọ dị mma ọ dị ka anyị melite anyị sizi ebe a wee Mama, ke makale na de kwa mifugo doctor na fugo kwa doctor asige doctor sini ya kunye 30,000 naira ke ni bido ni nyere mo 30,000 cha 30,000 ife me bona egwu achọ m ịga na nke asa o nwere mụ na ya na-ekwu okwu ka mma na anyị nwere ike ịdaba mma abata na mgbede ife dị ka na mgbede mma abata no ka m mfia ibe
ọ bụ na ime ihe nkwuru o nweghị ihe atụnye n'ego nkwuru ịnụ afọ ego kpọrọ afa ife dị na ya bụ na ọ ya emenwu ibe ike m ga-emenwu ife dị na ya nọ na ya ka m jikọrọ projekti na aka onye ji projekti adịghị ewepụkwana ego otu ọ ibe ihe chọrọ ịgwa m bụ na unu ị na-arụ karịrị ahụ nne gị n'anya anụ edokwa m mkpa mma mbịa mụ na ya nọrọ anya akpa ya mana mgbe m rụchagodiri ife m na-alụ nka ya abịa nọrọ ana na anyị ekwuchabeghị ebe ka ga-abịa ana na nkịtị nwe ha bịa ebe m ụgwọ ahụ bịa nweta ego ya nọrọ ana kedu ụdị nna m nwere ihe nke a biko bịa na anyị ekwuchibeghị nna hai esi na nke dọkịta onye na-abata ụbọchị ya dọkịta wee sị m na 30,000 naira ka eji nye m ọgwụ wee gwa nwa m nwoke a na-akpọ ibe wee kaa obi wee sị m na unu ọ na-arụ karịrị ahụ nne na ya nya unu ọ na-arụ ka ahụ gị mkpa ịnwụzie ọrụ ụlọ ụmụazị a na-amụ nkịta amakwa m ebe si nte nke ahụ amakwa m ebe nke a si ebe m afọ ọ ga-eru mgbe mgbe ya eji kpọọ oku ka amara ya eme n'ihe a n'ụwa ọ karịkwana sista asị na ọ bụ ike m na-anwa nwatakịrị na-anwa okoye bete ibe ekele ebe mere ndụ tọrọ m ọnụ m ọchị asị m ka ihe ọchị achọ m ka ndị mmadụ nye ọnụ m na gị n'ụtụtụ biko iwu na icheọka okwu siri mụ na gị icheọka agbata obi n'ọnụ mụ na gị nye m ego ahụ iwere n'ụlọ kịta onye ma ewere ya nye m ego ahụ iwere n'ihe nke a pepa nke akwụkwọ iji wee gaa akwụkwọ ego a ihe abụ ego jiri bata n'ụtụtụ nye oyi ka ego ezigbo asị ka ọ bụ ifu ya ha ekwu anụrọ m ya papa na onye nwa bụ malians kis na nna gị na onye na-ayị sheba akpakụkọ ihe ma ịma ha esi asị so nkọwa gị ihe na-achị ịkwa m nkịta bụ eziokwu na nnakọta atụrụ m asị nye gị akịta ịnara m nye gị ego ịnara m ọgwa m okwu na papa na gịnị na-eme ndị achọ ọgwụ okwu achọghị m igbu mmadụ ha nwụkọta nwa m nwere nwunye pastọ debe n'akụkụ mmadụ ga-anwụ mpa gị wee letichaa m anya hapụ onye o debere n'ụlọ a ụzọ na-abụ aka na di m aka na di m na anyị pastọ sokwa ejijija ya batara ebe ahụ m n'ụlọ cheregodo egodo na-enye anyị nyere gị egwara nye gị nara m kama nye gị ọsịsọ
agaghị fụzi nne na nna nwaanyị na-achọ ịnụ kemgbe ya gara zefe ya eji eme ebe anwa nọ eji eme ebe anwa nwata nwoke na-agbụ na-asụ nji wee tụba nwa ya nwaanyị ime na ya ga-eme m nka na ya ga-eme m nka nwa gwa na-ese na ọkwado obodo oyibo ka nọ kemgbe n'ọka m bata wee sị na nwaanyị na ọ dị ime wee ebe ka m bịa fụfa wee sị na ife mere na nsogbu adịrọ na fanye m akwụkwọ ebe a na-ede ife anyị eji eme efe nwaanyị ọkwa nwoke wee benata nnọọ wee gwara m n'ezigbote okwu na-eto m otu aka nsikwa wee daa ma chere oke si ị na-achọ ịkọwara m na ọ bụ nna nwaanyị na-achọ ịnụ wee so na agwụgwọ okwu si kemgbe otu onye esi ọgwa m okwu ọgwa m eresịra m bụ dọla wee bata na ọ bụrụ na m gbanwere ya bụ dọla na mma na-awụfịa ka mmiri na mma na-efefi efe ebe niile ọsị m na ife mebụ na m nweta dọla nwanne ya mere esi agbanwe ya nsị na m achọrọ ka ọ taa afụ na ife mebụ na m eji aka m gbanwee na m na-abịa ọzọ eburu m ya bụ dọla abịa m bunye ya a nwere ju ebe niile ma chọrọ oge kedu mgbe ị na-akwado ịgachi azụ na be nwoke ị na-ekwuzikwa ka ya asị ịmakwa ife ndị a edekọtara nnọọ dejuo n'akwụkwọ ma akpọ osikapa ya egbu ya bịa ma ji ma ife niile ịmakwa asị m na m na-abịa na m akpụ efi na-abịa n'elu m n'igwe okezie ihe nke apụtazi bụ na ị ga-erezi n'onwe ka ị wee lụọ nwaanyị maka ama m ori nọ na ijiri ego igote ewu na apụchakwa ama m na ya nye aka na wee bana ịkpalị m mana ife mma bụ na onwere ife m na-ego eje ebe anwa onwere ọkwa na mme ka m kpa aka anị ife ọ na m asị anya nya dị ime ife m na-emere bụ na m mekịta eji nwa kwapụ ebe a m nọ kwapụ ka ebe m na-eme nji nwa nwa nwata ụkwụ ebe ndị egbuo m ejiri m sie ife na anụ sie ife na azụ ihe a bụ nwunye na-adị sie ife na amaara na nne m na gị gị na ya akpago ihe gbasara arụ ike ya ahụ ibenekwe n'anya ya bụ arụ ọkụ nna anyị ọ na-adịzikwa ọ na-agazi mala ike ebe ị na-ekwu kịta ka ebe ịchọ ka mme na-eme anya gara n'ụlọ ọgwụ dịbụ oyibo dọkịta ọ sị na ọ ya eri anyị 100,000 naira ka amala ife mere a ga-eme mma anyị ka ọ ya dị mma biko ị na-achọ ihe ịchọ ga-eme n'ife ịchọ kịta nnọọ achọrọ m iweta 20,000 naira m ga-eweta 20,000 naira ịmagona wetakwuzi naanị nke fọrọ ka anyị enwe ike buru ya gara ife ịchọ nnọọ kịta bụ ka m were nnọọ ego mmeji wee rụọ ụlọ buru ya nnọọ bịa gwaba nne ya ka ọ wee bụ na mbụ ezigbo mmadụ ọ bụzikwa na m were ego agwọcha nne ya anụnwa ọ wee bụ na ọ yabalụ ife nwanne wee hụ na ka ego ị ga-ejizi wee kwazi ya chukwu ọma kwe mana chọrọ ka ikwu kịta nne m nne m ọ bụrụ nne gị ị na-amabụrụ na obu ụzọ bụrụ nne bifo bụrụ nne m nne ga-adị ndụ o nweghị ihe ọbụla ga-eme ya ama m na ọ ga-adị ndụ onye amụma nke a bụghị onye amụma nne ga-adị ndụ ihe n'ibere ka anyị weta mọnị anyị were ego ahụ nye ndị Igbo oyibo ike gwọtirite nna anyị adị mma biko ọ bụ na ijile gị ga-eji wee kwụ ya wee buji n'ọgwụ bịakwute m sị m ngwa na mụ golo nnukwu anị nna anyị lapụrụ ọ bụ ezigbo mmadụ echegharị m chee ya ihe bụrụ m ezigbo mmadụ na-eji ụka na-ejesi chi anya mgbe were ego nye yi golo anị were agwọ nne yi ka o nwee ike gbakee ị na-asị m were ego m mejiri ụlọ mgbe efe na ị nwere nnukwu anị ibe okịta ka m fụ n'ebe isi apụta ọhịa na-enwe gị anị bụ ihe na-enwe gị nsogbu adịrọ efu nna anyị ọ ga-adị mma m ga-ama oke maka na ọ bụghị gị m ga-ama ihe m ga-eme ya anyị na-enwe gị kịta ka ikwu na ihe na-enwe ike ikwu ya na izizi ka amara ka esinyere gị aka n'eme anya ọ bụrụ na m ji ego m ga-akpọrọ nne gị gwụọ ya na ụlọ ọgwụ ịma ngwa gị ịma ụfọdụ ịma ntinye ego sisi mgbe iji ego anwa kedu ife iji emere nne ya ọkụ iji a na-achụgharị asa ihe gbasara m na asa ọ gbasaghị iji a na-achụgharị asa mgbọsị ịkwado olu sị m bịa na ịchọ ka ilesi m anị akwụọ ngụ ụgwọ adị m eji ụgwọ ewuru m ego nye yi ifuru ihe gbasara nne ahụ hapụzi ya nsogbu adịrọ aga m adịrụ anyị nna mgbọsị ị bịara onye m gị ego ọwa arụ nsogbu adịrọ
ọ ga-adị mma ka ọ dị good afternoon, good evening. I'm good. I'm not not at the school. Jackie Water. Uche. Papa. Uche. Papa. Yeah, he at school. Jackie Water. But as the neck and a good morning, good afternoon, good night. Jackie Water. Career. Uche. Uche. Papa. Uche. He at school. Jackie Water. And you say assignment. Where wouldn't give you 3 for Mago? And when Bonnie could see on with singing you with Jerry and Pag. I see no pike I love you. Go see Ma. Oh, come on, no more. Mago can no. I saw Papa Kai and I Mama. Oh, Pan now was so in my assignment. I agree you call mathematics can come. But I got see I can. Oh, see, okay. Bible, no. I want pastor. Can I come to the I look at the Lord of Jericho. Eh? Is it? You can't see my new pastor. I do your mother was a Javajo. I don't know what the Lord of Jericho. Yeah, Wood Jericho. Lord of Jericho. Oh, yeah, Wood Jericho. I know what to Oh, yeah, I wouldn't do what to do. For now, I got to the wall of Jericho. But you cannot try that school. But I'll drum. Only what the word of Jericho. We put in Nana. I'm a to go over. I need a name, the name was here, a name. I said, I'm going to get assignment. I don't like it to empire. I don't like it to empire. Okay, I'm going to go. It's a colleague who got rid of that girl. I'm for now. Oh, come back all more, but I will use it now. I'm not past you. Can I have I've been, oh, yeah, who phone you? What to the see go and our console? Or who phone your phone? I have got to win the wall of Jericho. But I'm going to go near Gumba. He go to a man now who phone you, and I see. Mbudi Jericho, oh, dawo, oh, yeah, we guaga. Ndaga, what to Mbudi Jericho, no phone. Ndaga, yeah, indeed, Bana, Luaga, yeah, on Daga, yeah, on Dammy. Oh, phone your quatrion on Dammy. I should know phone of quatrion. No, the Rapo, in my man, can you get assignment again, Kusi? If I be better guru, but better give na Old Testament. Anti book 10 and New Testament. I'm a man now want to know who phone you. This look at it, come on. Yeah, didn't oh, yeah, I'm the Egyptian Bible. Copy your bath, your position, your body. Give them. Or the corner, somewhere, the corner. But yeah, walk. Called Genesis. Papa? Get this out of Bible. I'm a real teacher about home. I'm not what is not idea. That's you don't need. I'll go for a week if I see go to Jericho. You know, Bible. Can't listen a pastor, Mamma Yora. Mbogola. Mamma Lega. Eh? You got to come on. Papa, come and get assignment. Mamma, Oh, okay.
ebe niile agara m ebe niile nsị m onye gwakwara m dịka misteki ka wụrụ na ama mba abịara m anọ m na ịbata so wee were n'ọsọ sị ka m amaghị enweta gị n'ụlọ dịkwa mma ka maka ndị ụka na ndị be ndị na-aya ọkwa ọrụ Chukwu ka anyị nọ onye akpọrọ ọrụ Chukwu ọ gasị na ya anọghị otu a ka anyị ga-esiri na-arụ maka na onye nwe anyị na-ekwuri na ọ ga-adị mma ị na-arụ n'ubi Chukwu maka onye na-arụ n'ubi Chineke ka Chineke nna na-emegide na-arụ n'ubi ya nyafụ ịghọtagori maka na ọ bekwa adị kwuo otu anyị nọ na enweghị mgbe a chọrọ ọrụ n'ụlọ ụka ya agaghị afụ ọ bụrụ na anaghị edo blọkụ ana-akụ gbamgbam ma ọ na-ebuni nke ya bụ enyi jiri iri ego maka Chineke sịkwa na akwụkwọ nsọ anyị na-agụ akwụkwọ nsọ asị na ọka mmụ ị na-enye enye karịa na-anara enwekwa n'ife mere nji wee bịa ịma na enwebugo ka m si wee tụpe etugo obere azụ maka baza na-abịa nọ onye ka m ji wee nụ ha anya enweta esikwu ha na-ebata nsị ka m gbarakwa wee bịa batago ebe ahụ ka a na-adịba aka ụka nna m na mma abịa ịma na onye nwe anyị si na ọ na-aka mma inye gị enye karịa ịnara na ngozi na-adịrị onye na-enye otu a ka ọ dị karịa ka ọ nara akwụkwọ nna m mmemekwa mma abịa ebe abụọ ọbara ka ike ha m mana kedu ezikwensi wee tinye m na kọmitii baza ime mere ka ngwa m ka m nwee ike kwado akwado ife dị na ya bụ na onye mekwere nhọpụta ha bụ Aloysius nwabe Egbochukwu onye merie mana ọ bịa sị na ya ihe o ji wee họpụta gị bụ na ọ sị na ngọzi Chukwu bara ụba na ndụ gị ma ekene ịghọtagori ka otu Chineke si wee na-agọzi gị ma ịhụnanya o nwere ebe ị nọ o wee sị ka nyawụ ngọzi ahụ ka o sikwe n'aka gị wee rutekwe ndị ụka ọ dị mma m na-abịa otu mbata onye ọbụla ya ama na mbata mma akpọ ọsọ ebule efi ka a na-akpọ abịa mkpụrụ efi bịa ọ bụrụ na oke ife mgbe nna gị Aloysius dị ndụ o so na ndị na-agba anyị ume o so na ndị na-awụlite anyị ọkwa ịghọta onye a mere m ji wee jebe ya bụ ozi maka nna gị enyekara ya mma akpụ efi bịa ndị ife ọbụla mmemme ndị ụka ndị ife ndị ụka na-amasị m ọkwa dị ego ife egori nke bụ nke riwu na ego ka anyị chọrọ mana otu a m bịago ibegori ya ọ ka anyị karị mma na ọrụ na nnapụ kịta ịma onye nke Chukwu na-eje ozi na Chukwu ka ọ na-eriju afọ ọ bụrụ na mma na ị na-abịa ihe dị ka nnapụ kịta ọ bụrụ na ụmụ mbaji one na one apụchakwa mma ebumukwe ma ọ nye m rice akpa rice ọtụgara ya wụrụ ndị obere a na-adọgbu enwere m ike dị dọkpụrụ ịbụa ka ndị na-arụ nchịkwa ọrụ ihe ha na-eri ọkwa ife maka eji wee chọrọ ya ọjị na ọ bụrụ na mma na ị na-abịa na nka batara abata ihe eji abata bụ sọsọ ego m anyị aka na eje afịa wee jebube ji na ndị otu ya kama ị na-abịa ọzọ akpụnye gị ihe eji wee na onye bụ ka ị na-apụ ọfụ ife ịkpụ amadụ na ịbịa bụ onye nke Chukwu fụkwa ihe o ji alachali ọnụ efi ị na-ekwu ị chọrọ inye anyị ọ ga-aka mma na iwere ego efi nye anyị karịa na ekpere anyị efi na ndụ maka na egbecha ya efi enwere ike kpọbarị ndị ga-abịa igwe na na-ekwezi ya ọnụ ogiri na maka kọbọ na ego na-aka mma ego abụkwana nsogbu ego ife adịgokwana mma ọka mma ngwanụ ka bred ijikwana bata ewu nke m na-abịa abịa ka ndị ụmụaka gbara girigirigirigiri maka ụmụaka si eme na-agbalụ bred nji onye n'iru mbụ sa ya onye ọbụla na-ata nke ya ọ bụrụ na mma na ị na-abịa ọ bụrụ na mma abịa ngwanụ ka m bụ maka ọ ghara ịdị ka ọwụ bred ka m ji bịa ahụ ụmụaka gị otu a ka ọ dị na ị na-enyere nnọọ ma a ga-asị na e nwere obere gị nye nkịta ịma ọrụ Chukwu anyị na-arụ ka m fụnụ ka m ji ya bụ ntọntọ ego ahụ nwetara nnọọ na anị ya nle nnọọ ka ndị bịara n'asụsụ m mgbe m na-ejiri ife ọbụla nwere onye na-abịa ebe a ọ bụrụ nnọọ ka mbata ebe a ebe m na-eji ya n'ụlọ ka a na-achọ ka etisa m ofu ndị a asụkwa na m enweta na ndigboro ego m onye m na-enye ego
Ibe ngwa ga na afọ ya. Nya ekwa m nwa. Kewa nke ime. Adịkwa m mma. No na ikiri maka ife amụ na ekpagbu. Ibe echekwana m maka ife anọ mana emenụ bụ ihe ga-afịakwanụ m ezigbo arụ. Ị makwa ihe ibe gwa m ya na m weta akwụkwọ a na nwanne m nwoke. Ị na-echezikwana ekekwana ife ọ ya emekwanụ m na o jidekwanụ m. Onye ọkwa nwanne ya nwoke ọ ma ntịkwana ife na iwere nye bụ akwụkwọ nye m na dọkụmentị ewuru m ego nye iwu nwere ebe aṅụrị nwere ife dịka 500,000 ọ dozuru m 500,000 ozu nwanne nwoke aghara ama omogori ka o si wee ewe ewerukwa m ife dịka ọ bụrụ nde 4 nye ya onwekwa iwu ọzọ atụkwasịkwara m ego onwere ọzọ m ji ego eme ihe menụ bụ na mma agba mbọ gaa chọba ebe o dobe ya nchọpụta ya ma ewere ya wetere gị nsogbu adịrọ ya bụ na ị ga-enyekwa m echi iwu wepụtakwa na arịa ewere m ego nye ya ozugbo nsogbu adịrọ kwa ego ya jaba eme kịta agwara m bịa debe ọ bụrụ na mma debe wuri adị ndị wuri ya ọ ya adị ọ dị echi nkọbara gị kịta ihe achọkwana m ịghọta ọnụ ịsa anya mgbe ọbụla iji sị ka ịsa anya ma agwa gị cheregodo ka m chukene gị nwoke ahụ gị na-efuru mbọsị a ka eyi urupụtaziri ịma ntị na-akọkarị m ọkọ biko ụgwa na-achọ m elu ị na-akọkwakwa na-asị apụgodo m biko ọkwara pastọ ka ị na-ekwu okwu ya nọ pastọ na onwe onye ọzọ ihe mekwanụ m bụ na ọ sịkwana m pụta na họteelụ dị na mgbọgọ ụkwa na ezigbo ihe mụ na ya kpakwana asa chere anụrụ m ihe i kwuru ọfụma nna onwe onye ọzọ na-agwa ụkwara gị ka nna họteelụ asa ichetakwana nwoke ahụ bụ onye tere ude nsọ asa ị ma na nnọkọta eche m na gị na mụ na gị kwụ mụ na gị akwụ ụka biko gba mụ na gị akwụ ụdị atebe n'ihi ude nsọ m ọsịa ka etere ude nsọ ị makwa na ọ maka ude nsọ etere ya ka m ji wee hụ ya n'anya chimo nna ụtụkwanụ ma akpịrịta ude nsọ ọsịa ka dị m ite ude nsọ ọ bụrụ sọ ọsị ya ejidị m ụdị amara gị asa kpachapụ anya gị na ọkpa na-agawa ọwawa na anya na-aga pịọpịọpịọm na afụkwa ga-asa akwa n'obodo ka ị nọ anya ọbụla na-afụkwa ga-asa anya ọbụla na-afụ gị anụrụ m onye si ha afụ na asịmanya ha kpọọ afụba m sọsọ ihe gbasara bụ nna ya enye m nna ya asị na wee gbasa m chaa ọ gbasara asị na ihe na-akọ bụ ife nna onye ọma juo akọkwana m ọnụ ọjị biko ịmana esikwa anyị nwa pastọ wetara ọjị ekpere ka anyị ebupụta adị ma ekpere ekpere atụwa wa ịmana eji unu ele ndị pastọ anyị were ngozi chukwu gaghachie ma ha onye bịa ya siri nwaanyị gọ nọ ya mba o jebego ahịa na o nwere obere ebe ọ na-anọrọ nnọọ ọgọ ya sịrị achọta ihe afọ na-eri mụ nwa ịkwa saịdị akpara na-ekpekwa ịghọtagori ịma ihe mere m ji wee bịa ọkwa n'ụdị nwata nwaanyị a gị na na-emekọ ihe ma na-akpọ asa ihe na-echewu otu isi wee fụ nwa n'anya adịkwana m enwere m uchu na nwa chukwu ote afọ gị n'anya nke bụ eziokwu bụ na akwa na omume ya ka m ji wee sobe ya ịmakwụna m ịma achịgbu onye ma ụkwụ kama na abịa mfu emume ya nwatakịrị na-agbakwana mbọ iwelite chọọchị m ifuru ụlọ ụka ma ọ na-eti ya daịzị ọya na ndị kwaya o meghepụ ọnụ otu a ndị moza na-ada ewe m wee sị okwu ya ka m tiri ka m maa ma ihe ọ bụ uche chukwu na-eso ya bụ nwatakịrị ịma ihe nkwa ekwukwa ụmụaka enwere ike o nwere ihe ndị bekee na-akpọ mishọn o nwere mishọn o kwuru maka ya wee bịa obi akụ mimi na-aga ma laa gị n'ihi otu iwu onye chukwu tere ude ọkwa nke mmemme na na-ekwu mana mishọn ya mfugodoro bụ ịkwalite chọọchị ma ịghọtara ya bụ nwatakịrị karịa ime banyere ime o nwere ike o si na mmiri o siri na mmiri na mmụọ esi n'ọkụ ya mmiri na makwa ọkụ na-agba ọzara ka mbụ ka ime ọzọ
Ana m aba n'ime ọya nọrị for 21 days. Ekpere m na ibu ọnụ m na ha achụfọ gị na Jizọs ụzọ ofu. Eji mma Jizọs na ọ bụ ihe a na-akpọdo m. Ọ bụrụ na onye a si na mmiri ma na m onwe m ga-atọkata ya. Dazi o si na mmiri esi m n'ọkụ ntọkata ya na-aba na n'elu ala. Mana ọ ka ọ bụrụ uche Chukwu aka na-ekpe ya bụ ekpere. Ịma ihe nkwa ekwukwu ahụ ọgwọghị nwoke ka ewu. Ọgwọghị nwoke nye ọ na ihe eme kpachara anya ka ọ ghara ịwụ na nwatakịrị ụmụ otu o siri wee bịa ka ọ bịa laa gị n'iyi. Onye m na-eche eke eziokwu mgbe ife dị mma na onye akpọ ihe na-ekwu ukwu ya nwata wa baba. Pastor, good afternoon. Ekwu ukwu ma ihe na-atọ m ukwu ma ka m bịa jebe ya dị ka isi wee kpa ngwa ọ ya adịrị ọfụlụ onye aka ọlụ onye nwa nọ ya obi nkịta ka ebiarị enu m nụ anyị na-ekpere ọ kịta ka m mechapụrụ ekpere ọ dịkwa mma onye nwe anyị na-anwa. Pastọ, ị ma ihe kpatara m ji wee bịakwanụ? Ị na-ekwu na anụ mmanụ m ege. Ị ma na ị kwere m nkwa ego. Akwado ego a m gwara gị mgbe anyị bara ọ dị m n'obi. Ị ga-abụzi asa ị ga-abụji uju ị ga-agba asa na nkịtị ọ mụ ji n'obi m wee kwuo si na mmenye gị ego ka ị wedere m mma. N'elu mmanya n'isi a kwesịkwara ka eme ya eme ịgwa m ya ị kwesịrị ị na-akọwara m ya ọmụnwa na-agwa gị isi ya wụrụ isi asa kwesịrị ibu ifuru ogologo gị niile achọrọ m iti gị anị ka akwụna dazi nti ego nticha gị dịka ugo mana otu o si dị na ya wee ga adọrọ kịta kere afọ nwa be Mathias mgbe o jiri kwe ndị be m kere afọ ya anọ m na ya ọ batara mụ na ya afụkwuona ọ sị m bịa ụtụtụ echi mama anwụọkwa n'aka mama nwụrụ ọkwa ọ sị m bịa and anụkwara m kepu na na ego nọ kịta achọghị m ịbịa kọwara gị ihe ndị ọzọ ala sịkwa na ala asịra yes kekwanụ mgbe m mma aga na nke ha n'ụtụtụ nke pụtara na ị ga-abịa na mgbede ka i wee nwụchikọọ mụ ya na enye m ego achọrọ m inye gị ego ya bụ mbere mgbede ego adịgo nọta ego a na-enye gị nsogbu adịghị ọ ya adị na mgbede bịa n'abalị mgbede dị oke chetakwa ọgbakọ anyị nwere nwanne echi chetakwa ọgbakọ ọ ga-ahụ ị na-aga nnọọ otu ị na-esi apị ụkwụ gị ọ dị nnọọ ka ịda azụ nwa ahụ ọ dị akwa aka ka anyị na-enye onye nwe anyị ga-agọta aka ka anyị na-enye ebe ahụ ka m na-ebu ezinụlọ ya na-enweghị ọzọ mgbede ana m akwadokwa n'efe na ụtụtụ echi ka m bịa ka mụ na efu ma efere m n'ọnwa egwu na karụrụ aka ọ dị mma nnọọ gee ka ị mere ọ dịkwa m mma na asị m nnọọ ka m bịa fụ gị ọ dị mma ịma na awa ada agba n'ọsọ ife na nkịtị ọ naghị achụ ihe ya na-achụ ya ife na-achụ ya o nwere ihe na-achụ ibe nwere ihe njikwa maka ya were bịa achọrọ m nnọọ ka ị nyere m nwa ntachara aka ịmanụ nwa ọmarịcha nwata nwaanyị a na-akpọ Chizoba nke be ha dị n'ogbe ụlọ ọgwụ a na-akpọ Ikem. Onwe na-amalụ Chizoba Chizoba ụmụ ya na-amasasị ebe niile ọ na-abụ ịnọrọ n'ime ọfịa fụ ụmụ ya ọ na-achake ọ na-amụke na-abụ ọ na-aga n'abalị ọ dị nke onye nataba ibe na ihe m chọrọ kịta ịma na nwa a ahụrụ m nwa ala anya agbaala m mbọ dịka nwoke emeela m mmemme ọ dịka ọ naghị aghọtacha ihe m na-akọrọ ya na-achọrọ m ka ị nyere m aka ka m ịmagụ ka m butuo onye ya bụ nwanụ akwefuru otu ịchọta m ime gị ife ihe eme otu isi nnọọ ebe isi wee chọrọ m nnọọ bịa imecha gị ife ihe eme ọ bụrụ na nwa anwa otu esi agbanye gị ya emezikwa ife dị m n'ọnụ ọnụ ma na-abụ m osisi anya n'ebe ana m ebesisi ibe ka m ife dị na ya bụ na ịma ọ bụrụ na asị obere nwa ya ba n'ọfịa a na-adịbe enyi ya ife ya jide n'aka adịghị ama o mefe ife toro ogologo ihe enye m ife mma ejide n'aka
anya bụ ọfịa na-asụsụsị ọfịa niile. Ma mụ na gị na-aba adị ka nwere mgbe ọ ga-abịa imecha ụdị ihe a aga m emere gị obere anyị bụ enyi o mana enyi anyị abịa ama nru na nke ahụ mana ọ bụrụ na mụnwa bụ onye ga-emefe na gị nwa bụ onye ga-esokwu na mekwu ife ihe eme bụ ihe enyere m ego ọ bụrụ ego na ọ bụla ị mana ego na ị kwesịrị inyere nsogbu adịghị ya mma emechara gị nwa ntachala ife na nwa ntachala ife ihe eji ọ bụla ife ntachala ife ihe enye m ga-abụ ife dị ka naira 10,000 inye m ya ejidenu m ego naira 10,000 ha bụkakwa ibe ihe anyị na-akọ naira 10,000 anyị emeghị m ekwu ọdịnife a ka mụ na-agbanye bịa agbanye ihe a bụ ego eji azụ ala menatara m ahụ ihe ọma mere nwoke ibe gị bụkwa na nga jidere m onye ka nna tachi ijide ya bụ ife nye ya ka ijide ya ngwa nsogbu adịghị iji gosi gị na ahụrụ m nwa n'anya aga m eme ihe ọwụna m na-eme ka m nwee ike butuo onye bụ ife ịghọtara m nsogbu adịghị ya ka m jọs mechaa ihe achọrọ m ịma na asị na mberede nyere dike mana ọ mberede ka eji amakwa dike akwadoghị ya otu a ka esi eme ịkwesịrị na ije gobi ya bụ na ọ bụ na ngụọ ya ịfụrụ ya n'anya nwa ọgbakọ mma ọ bụ na imelọ ngwa ndị mmadụ anachapụ ya onye ahụ tizoba anachapụ ya ọnya bụ na nya bụ ife ihe agara ụtụtụ echi ịbịa ịbịa na ụtụtụ echi akpọrọ m ya kpọnye ebe aṅụrị ị na-azọpịa onwebe ọda na-ekwu ọ bụrụ na anya bụ ife tọọ ụtọ na ụra nwanne nkịtị a na-azụ ebute nsogbu onyinye nyere mmadụ ka nwa bụ Chizoba onyinye nyere mmadụ ka o ji eri ji ọma mgbasapụrụ m aka gịnị ka a na-akọrọ ife a dị nke ka a na-ekwu ejidekene m nke a ebe ego gbagotekwa ndị nwere na-akacha n'ebe ga-eme kịta bụ na ihe chelụ m ebe a ịchelụ m ebe a mụ na ya afọ ka nwee ike rụọrọ m ọfụma ngwọchichelụ ka m bịa Chizoba akwa ịdọkakwa adọka n'ebezi ka akwa nwa dọkara ka njakịrị ka ịshakwa ịma m kwa njakịrị nnọọ asị nnọọ ka m pụọmarịcha ọchị ya nụ otegokwanụ akwa ifo gị onwe mgbe iji achọ ka ekwe nke ịchọrọ ugbu a okwu ọmarịcha ọchị ya ka m nwere nne anya ewo cherekwa ọkwara m n'oge na nwa ikorobịa kwụ ebe a yi wee bịa ịgwa m okwu onye nke kwụ ebe a mụ na ụdị mmadụ adịghị esokwa asịkwa m ka m jụọ maka enwekwa m taịm onye na-ama agwa mmadụ okwu si ya ụma bụ ịjụ ajụjụ n'obodo ya ọ ga-ajụ m ụtụtụ jụọ m ehihie ihe na-ajụ ajụ na ọ ga-ajụ gbado m ya ka m gwazie gị ihe nwa ikorobịa dị m ya n'obodo a bụ ịjụsa ajụjụ mba yakwa ana m aga nnọọ fụ m n'ụzọ si m na nye nwekwa ego nri m chọrọ obere ego nsị ka nyere m ya aka maka na inyere mmadụ aka na-adịba amasị m onye bụ ife oji nsị na ya chere m ka mụ na efu emebụ na aka m achọrọ ife ma ọ dị ka ihe egoro m akara ekwentị ọ bụrụ na inye m emezi aka m nwee ike kpọzie ya kpọrọ m ya 081 66 12 9450 ife m bụ mkpọzie ya nwetakwa ya enweta m ya mkpọzie ya ka nye ife nchọ o ka ihe na ọ gaghị akọ igbugazi n'oge onwe mgbe ha dị achọ ihe a na-achọ mụ nwa marọ ihe madobe bụ na mụ chọrọ ndị dị ọyị ewepụtagokwa m ya ife mezi ị ga-enyezi m ego afọdụ ụnụ nyere m nọmba nakwa nọmba bụ ihe bụ ụzọ nyere m ego na ego bụ ụzọ na ego na-ebu ụzọ inye m ego na ego a dị mkpa inye m ego ahụ nyezie m iweruzie anya bụ ife na anụ kọpịrị kọpịcha gị imesi ịkpọ ọnya ịkpọzie anya gị na-enwezi ike kụzie ịkpọ na m anwago ịkpọ na onye bụ ya na-eme Ikem, mgbe isi nwanne gị nwoke na-abata ibe nke bụ eziokwu na ọ gbafuru n'uche mgbe ibe na-apụ ịmaka ibe si eme ọ gbafuru n'uche mgbe ọ na-apụ echetara m ka m jụọ ya ka ekwenụ mgbe ya abata ọnụ onye na-agwa ma ọ na-apụ kịtị
ka isi akọ otu a mgbe ọ bụzi nwanne gị nwoke nke tọrọ atọ ka esi na ịma mgbe ya abata ịkwesịkwara ịma o kwesịrị ịma ibe nwanne nwoke nke ntara ibe anakwanye m ugwu ibe si ebe a bụ eji m ibu ụgwọ ube ejere m ụgwọ ihe ma ọ na ibe jecha ọ nata akụfecha gara ọgwụ ọ ya anata biko iwe nwere gị otu obi nne mama ọ ya abata obi ruo ọnụ m ana amasị m ibe ya anata Chineke mee ya bata mana ibe adị akwekwa m ugwu ibe adị akwekwa m ugwu na ọdọkwa mma atọkwa m ya atọ ọ na eziokwu na akpatabeghị ego mana ya nwa akpatabeghị nsogbu adịghị ya Chineke ya emere onwe ya afa ihe enwe ya bụ ego ọkwa ego ihe enwe ego ya bụ ego nsogbu adọ nne m ọba nna nsogbu adọ ide n'oge ọ na nnọọ ife niile m na-agalụ nnọọ ka ruo nnọọ kịta eme m ife ọsịsọ nachita azụ bịa sụọ akwa m sụcha akwa ejiri nwa ya kwado be gị ka nzọwa na-abịa nnọọ eziokwu ọ dịkwana mma nsogbu adịghị a sị m ka m bịa nnọọ ka m mara o nwere ihe nwata nwaanyị a gwara m ịgwara ya na fon na m gwara ya na fon ha Chizọba ọkwa ife m gwara Chizọba nọ na Chizọba nnọọ bụ ife sị m na nya enọọ m kwanụ m ka ọ fụrụ n'anya na ebe ọ bụ na ụmụ anyị mere ife na nya achọkwanye n'isi dị ka isi ọpị ijikwa mee ife na ọkọcha m nọ ise na ife mebụ na maka ife gwa na m ife mụ na ya kpara abụrụ n'ụlọ ife na nọ mụ na tarị ya kere ekwentị ọkwa na tanya nye ibe chele ihe anyị na-akọ enweghị ka o si bata na ihe mụ na gị na-abụ kpara ihe anyị kpara bụ enyere m gị ego gị jee rụọ ọrụ m ọrụ ịbịakwa na-akọ ihe ọzọ ife ịgwa m Udoka ife ịgwa m bụ na mụ na tarị ya kara ekwentị Chizọba nwoke ife ọzọ ibe ọ bụrụ na m ga-agwara ya okwu na ọ m nata ya ego agwabi okwu ibe ihe m na-ekwu bụ ihe a abụghị ihe m na gị na-abụ kpara ihe a nweghị ka o si bụ nata ihe anyị kpara ife mebụ na nwaanyị anya resara anyị okwu ọ bụrụ na Chizọba asị na ọmụnwa a ka ga-enwe onye ọzọ mara na amụchabeghị ndị ma mma ndị ma mma ga-abụ nke ya onye fụ oyi n'anya afụgo yi ka ebe ị na-aga ka nwaanyị ama nsị natakọrọ n'anya na-abụ okwu nsogbu adịghị ya mgbe nsogbu adịghị achọrọ m ịga na nke aka nchawa ka anyị gaa nọ na ọ bụrụ ihe esoro m ka m nụwa mbọtụ ka m wee maka a na-akwado ugwu ịga ife na ka m ga-eruzie na nke aka nchawa ọkwa nnukwute ọyị ezigbo ọkwụ aka m ama m mgbe a na-agba bọọlụ ọ na-abụ mgbe a na-agbanyere ihe akwụkwọ adịrị ife na nọ ọ na-abụ mgbakọ n'ala bọọlụ nne goolu ọ ife ju amarụ mbanụ nke ka nwaanyị ga-esizi wee bịazie nnọọ bịa sebere mụ na ya efu nnọọ ka efukwa ezigbote ito na nkwu ga-adịkwa n'ime ebe ahụ ekwu ezigbote ntụ bụ ife nọọ n'ife dị na ya bụ ọ dị ka ụzọ aka mma ka esi nka ibe amara m mmanya anyị na-ada anyị ọ ka ọbụla ị chọrọ ka anyị ṅụọ mba ka m nọ na ya nọ n'anya ọ dịkwa na mmanya abụọ mpa ahụ ka anyị wetebe n'unu onye ọbụla nwa eche m nọ na ndị laịf oke kedu nwaanyị a aka nchawa ka nwa be aka nchawa kedu onye nọ ya kedu ebe ọ nọ nwaanyị ọma nke ka ị mere unu nwere na hero nke jụrụ oyi nọ ịghọtara ife a na-eme na mgbachita igbo nwaanyị ọmalịcha ka maka anyị gwa m ị na-achọ ile ana na ibe aka m na-achọkwa enwetabeghị m onye na-ego ana ahụ ezigbo mmadụ daalụ rinne ya ifugo na ya
anaghị anọ mmadụ a na-esi mmụọ mmụọ ọ nwụrụ anwụ anaghị anọrọ mmadụ a na-esi mmụọ mmụọ ya mkpọtara inye onye akịta mkpọtara ya bụ onye ịkwaza a na-ekwu owechapụnya bụ ife ogopụnya bụ ife ogopịa nke ahụ aga mana ị ga-achọkwara m ọbịa onye nye bụ ego ka ama nke na ya ga-enwebe nna aṅụrị maka ego ga-abịa nke a bụrụ nsogbu sọrọ m obere ife maka na onwekwana ife ọzọ a na-emere ife na anụ ibe nke a dị mma chere kene ịma ọ na-adị mma bịa bifo anyị na-etinye mmanya n'ọnụ duke n'ụzọ kpọkuo ndị eluigwe nye aka ikpe ekpere bụ mmanya anyị emechikwala anya Olisa bi n'igwe anyị na-ekele gị onye mere ka anyị dị ndụ gị onye mere ka anyị hụ ụbọchị tata wee na-asị gị ka nara ekele gị onye mere gozie mmanya ka anyị ṅụọ nweta afọ ojuju na ahụike mụ na enyi m nwoke bụ ibe daalụ rinne na ịmakwa aka na mkpọkwa mere echetara m n'ọkịta anyị na-ekpebere ka ọ dị nnọọ ka ọmụọ nsọ ọkwa ịma Chukwu na-agwakwa Chukwu si n'ime ya ekwu okwu kịta ka m bịa nnọọ echete na dọkịta si mụ na m aṅụzi na mmanya ọbụla dị na karama dọkịta si m aṅụzi na mmanya dị na karama n'ọkị na-ekpebere kịta ka ọ dị nnọọ ka Chukwu esi n'ime wee gwa m okwu ife dịzi na ya bụ nnọọ ife ya aṅụgbagodi nke a kpọgoro akpọ ị hapụzi ya nke a wochielu ndị nke a ya bụ mmanya ka ya na-ebu na emefuru ego ịṅụọ nke anya mba isi ekwuzi ụdị okwu ihe aṅụ mmanya nke a kịta ọbụla uru akpọgo nke akpọ ịghọta ebe akpọgo nke ịnwụcha nke a kama ịchọkwuzie ịnwụ ọzọ enyeghị nke nwụba mba ibe ihe anyị na-ekwu nwechara onwere ka ọ dị ka nke mmanya ihe ahụ mmanya gị nke ahụ nke m nọ kwesịrị ịgbọgwoji maka ịbụrụ dọkịta ọ bụ na ebe dọkịta ịghọta ebe a na-ekwu dọkịta si m anwụkwa na anwụ metụkwa mmanya ọnụ nọ ịnwụcha nke a chi ịnwụ ọzọ akpọ nka ọ bụgodị na ị ga-esupụrụ obere ọ bụrụ na ị ga-anwụ obere ịnwụ obere ife dị na ọ bụ isikwa na ihe na-emefe na mụ anakwa m ibe ṅụrụ mmanya gị ihe ahụ mmanya gị ife ị ga-eme bụ ọ bụgodị na ị chọrọ ịnwụ obere isubiru nwa ntọntọ ọ ga-abụ anyị si ebe a na-apụ mmadụ ju anyị anya nwụ ka mmanya anya gosi na aṅụ mmanya na ụmụ dị na mụ na ihe mere na etizoburu m ana m enwe ọrịa shuga ebe esi na ịma ṅụọ ka anyị lapụbara ndị ya nụ ka anyị kwụọ ụgwọ mmanya ka anyị kwụọ ụgwọ mmanya ebe esi na anyị kwụọ ụgwọ mmanya aka nchewa bịa were ego bịa ka ị were ego onye na nke ya kpata nke ka mpata nke ka esi na-atụ m akwa na ka ịgbata mụ na akwa na amụma ebe idobe ya isi na m na-adịghị nka nka ajụjụ ebe i were akwa na ndesere n'ụlọ onwere ọzọ lapụrụ na wee pụọ ka ebe desa akwa na m bụrụ tinye ya pụzere n'ụlọ pụtazi na mmụọ were akwụkwọ na gị ka ịgbata mụ na akwụkwọ na kịka mesu ewere amụma ebe izo ya nwa nwasị ebe a pụọ anyị ma eje n'ọkpala ugo alụnsị jee na ha bagụrụ onye ọrụ ọkwa na m atụ ya na alụnsị ka mmadụ ịgbakara ya atụ ya na alụnsị ebe i were akwụkwọ na m jenye mmadụ ya bụ uche ị ga-akata ụka ị gawozie na nke alụnsị uche ngwa tiri ka nwa gị eziokwu ihe menụ bụ na ụkwa na onye nyere akwụkwọ na onye enyekwanụ m ya enye m ibe ibe ka ị jewere akwa na m nye n'ego ole ka o nye yi ka ego ole ka ị natara ya Doduche iwe ụkwana gị mana ihe mere ndụ ma ọ nyere m 300,000 gịnị n'akwụkwọ anị m ibido ihe ị na-ekwu kịta bịa ka ejere ebe a bịa ka ejere sitere ihe mere eziokwu ya o nyere m 500,000 ibe ibe ọgụ nwanne m nwaanyị nọ na-agba m na eji ajenarị akwụkwọ ana m were akwụkwọ anị m ka akwụkwọ anị m ibe nwanne m nwaanyị si na m na ya akwụkwọ anị ọ bụ ya ọ depụtara m yọrọ m
sebe m onye na ife nwaanyị ji wee jide ya n'onu eji yari nwezi ego nri ife ji yari dị n'ụlọ na m were ego nri ya na ị ga-achọrọ m ife nsị ahụ gịnị ka ị na-achọrọ m ọsụma akwụkwọ anyị na onweghị ife ji eme ọ na-asị asị ọ bụrụ ya ka ọ gwa m ọ bịakwute m na-agwa m maka ana sị m na nne ya na-agwa na ọ na-eme ego ị na-ekwezo nkịta mechie ọnụ nsọ nwaanyị a na-ekwu okwu anyị dịka ihe esi wee nọkọta gorobe ife m na-emelọ ọkwa kịta ịmaga na nwaanyị anaghị ekwu okwu ana ọkwa ya kịta ịmaga na nwaanyị anaghị ekwu okwu ana mana ọgwa bịakwute m sị m na o were akwụkwọ ana nwanne m nwoke nye gị kịta ịkwụga na nwaanyị anaghị ekwu okwu ana ibe so ibe na nwanne nwaanyị akwụkwọ ogbuo ya n'ụzọ na-adịrọ mma na nwanne nwaanyị akwụkwọ ana m wee welụ iche gị m ya ga-anụ bọọlụ gụọ gị na nwanne nwaanyị onwe ibe jikọ mụ na ya onwe ibe jikọ mụ na ya onye nwere akwụkwọ nye m na akwụkwọ ana m ibe onye na nke ya pata nke ka pata nke m anyị onye nke ya ka anya mụ bụ ezigbo mmadụ nsị gị na pastọ kpọrọ onwe ya pastọ onye tere ude akịkọ ịmalụ na pastọ na-asa na anyị ọ hapụ nwunye ya bụ IGP nna ahụ ndazi ka ị na-eme n'oke m ga-agwa gị eziokwu eziokwu bụ na pastọ na-ayị ọyị nwoke a bụ ibe ibe a bụ ajọ mmadụ nyere m onye a bụ ezigbo ajọ mmadụ ibe ka ọ ya ahụ efute onye gị 5 naira tata ejirekwa gị ya ama m ibe nwere aka chichichi onye m ga-emegodo ugbu a bụ na m chọrọ ka anyị abụọ kwụrụ gafụ nwa pastọ ahụ ụgwọ ya ihe mpụ ya na-asa na-emegodi wee mmadụ na m ga-esi agbajizi ibe aka maka onye a dị njọ ọ dị njọ mmadụ ị na-ahụ ihe nna m mpa gị na-asa na anyị n'obodo a mpa gị na-asa na anyị n'obodo a asa nke mma asị ma na nke a nwere ukwu nu nke a buru ibu ka nke dị slim ka nke a buru ibu nwere ife nu asa nke ịma amalụ m o teere ahụ ka arabi ji opigharị n'otego mma ga amakwọ apịara na m ndị chiri ịka ịgwa gị ihe na-eme agwa m ife na-eme mma m ihe nji agbalụ gị ihe ahụ n'ezigbo anyị ma ọ gori nwa na ịkpọnyere m dade njere ọ ga nji agwa gị ihe ahụ ka ire afa machiri mmadụ anụ agịgwanụ ka eziwe na ịmanụgo anyị na ilu ọrụ anụ Ini kok dari IPP? Yo. Nene pa ka nwa kachi ime. Igbo nwe nwunye nwe pụọ. Maka na mmụọ kwado mmụọ ka ji akwụkwọ anyị. Ngoro na-ego anyị ni. Ọ kwazigodo ike. Ha, ka na mmụọ na ebe mmụọ ka ji akwụkwọ anyị. Nwa na-ewuru m ego ahụ. Ego agbagotekwa. Ego ga-esi jiri maka nwunye m lapụ makwa ego maazị ibe gị nọ n'ụlọ akwụkwọ ị nọrọ ebe a na-achọ ego akara kedu ihe nne gị o siro nri odibo ka ọka nna ya ukwu nwatakịrị bụ nna ya ụzọ mụta dị ọkpara n'aka ka eche ịta ihe mere gara skul chọka m nwere mbịa wee so jee kedu ife mere onye nkụzi izu ụka na-abụ kedu ife mere onye ọsọ na-agba n'ụlọ akwụkwọ unu emechigo nwere ihe ofensi kọmiti n'ọgịnịzi onye nkụzi mana okpuru tebụl ị na-enyo okpuru tebụl onye nkụzi na-enyo ọwụ ya bụ blakbọọdụ anya gị kwesịrị ịdụ na ya hapụ bọọdụ n'ebe anya n'okpuru tebụl ebe ị na-achọ n'okpuru tebụl ọsị na ị na-enyo ihe kedu ihe ị na-enyo ọ n'okpuru ka ọ dabara akpa ya ka ọ daba n'elu tebụl
Abedina na betu mi no big mi da pro na big country. O big ke na tutu ke na enyo ihe ko akpa ke cho iwere. Gege me we sure sure. Wa ta di ni ku big country to na. Big country. Big country to. Mbo maka ya pro board ye na anya na enyo ogburu onye nkuzi maka otu ede nwe yipu yimbe. O meke toro ka ebo. Enwe me ego nwere eji me ego. Hapụkwa m na mmụọ nsọ na nna atọgharị uche. Enwe ego nji. Enwe ego nwere. That is such a good Ị na-epụrụ ara enwere Igbo ị na-aṅụ Igbo ya eji saachị nna gị chọọ ka ndị mozi tipịa ejighị m onye nwoke nke a na-achọtara ọrụ moto na ụmụnne kere onye nke ị na-ekwu mba asa ekpere ka anyị na-ekpere ka m na ya na ụbọchị efuru ọ dịkwa ka ọ na-abụ edujego na akwụkwọ ị gaghị kama fensị chigata n'enyo ifuzi onye mụ na ya na-eme ekpere si na enwere enwepụ ejikọ m na asa agbanyeba n'ime mba nke ime nke ime ahụ enwere mba hapụba na enwere ekpere a na-eme n'iro onwe nke a na-eme n'ime ime ahụ ka mmụọ ọjọọ ka nche echu ya ha nweghị ihe ọzọ were nwayọọ ịgbaji ukwu okwu o wee wuzie nke itere m okoso ife ma anyị na-eme na agbajipụ ukwu a achọwa onye ya welu nwayọọ ego ole ka ị chọdụrụ akara ego ole ka ị chọrọ ịta ị chọrọ igoro okwu ji ego goro okwu akara ya akara akarịghị 200 naira ebe a ka ị na-achọ ịkọ ihe ma ebe okwu ịta akara okwu ji ego na akara ya ọ na-arụcha na-atụrụ ụtọ n'egoro nke 200 a na-emezu ibo ịdị ịbụọ ihe emekata ihe mmadụ pụta kịta ihe emegide ihe mmadụ pụta kịta ịkọ ma ndị ma ma ndị ma ha ngwa ụlọ 1000 mba jidebe hapụ ka ị ghara ịkọ ihe ịma na ihe ma echebu m ma ọ bụ ị chọbere ịpụ ebe a maka mụ na gị na-achịkọ mgbe anyị na-achịkọ mụ na gị na-achịkọ ị na-ana 1000 ejiwazie nwoke ọnwụ nwaanyị ka ịma nke ya akpọrọ bịa mkpuchi ego mkpuchi anya esi m ebe a wete gị ike dị ntị ọkụ akpati ozu ya adịrị gị mma from ebe eje nne ego maka ya amarata sọsọ nne gị ma ebe otu wee kpata gị onye mụrụ ndị a na-achụ mmụọ ọjọọ achụcha ha mmụọ ọjọọ fabịa n'ime gị na-akpụ akpụ frutu Asọka onye gị mma ebe na-achọ ka iri ofe ọkwụrụ rie ofe onugbu rie ofe nsala pastọ gbadokwa anya gị Pastor Zacchaeus 12:14 Pastor Zacchaeus 12:14 ọgụ nwa bịara anọ m na nlọ Baịbụl m gụchakwa n'ife ka m bịa gụọ ọkụ n'ime nlọ ma m na-ebute oche ọkọ dịga ọsịsọ ọ dịga ọsịsọ ebute oche n'ahụ akwụkwọ mkpughe agụkọtago m na Baịbụl ebe a sị ka m gụpụta kwa anyị nwere n'ovijelu na ọ dịkwadị na mma mmasị n'oge na-adị mma na ịmago n'mkpa ebe ụmụ nwaanyị abịakwanụ m ka emere m obere ihe anyị manụ ma ọ ghara nke ekpere na ka ndọwata mgbe a ga na saịdị ahụ bụrụ ka abịa m ka ibitụkwanụ m obere ego esi ka m nye gị ntakịrị ego nya ọkwa m ji akwụkwọ sọsọ ụmụ nwaanyị bụ ndị nọ n'ụwa na-amaghọ na ndị anyị enyere aka n'ụwa bụ ndị pastọs ndị a etere ude mmanụ ndị etere ude pastọs ụkọchukwu ha reverend
evangelist akwanụ ndị ekwesịrị inyere aka maka ha sọ na ndị dara ogbenye n'ụwa ọ ga-akọ anyị bụ n'eluigwe ka ọ dị ọ bụghị n'ụwa vanity of vanity ya oge nwee bịakwute m ịgba m mbibi ọ dabachaghị mana ịchọwakwari onye ya ijekwuru ndị ụlọ akụ na pastọs abụrụ ndị na-agbanye akwa ịghọtakwari okwu ị na-achọ ịgwa m na ndị ọyịgo nwoke ndị a maka amachara ndị ọyịgo nwoke a ị nweghị ike ije gbata ha mbibi karịa ịbịakwute pastọ a na-enye enye ejekwụsịgokwanụ m ụfọdụ ndị anụ ha sị m na m ga-enye fa nri ka ha rie amamodika ndị fa na-ekwu okwu ya ihe nke anụ a pastọ ị na-ajụ m ejụrụ m ka nza ejụrụ m ka m jụọ onye gị nwa bụ ụmụ nwaanyị na ndị enyi gị nwoke akwa ekwo nne ya tu na-emezi n'ife ọyị nwoke ọ gị nwa mana ihe ụdị nri ha na-achọ n'aka gị ọnụ nri shiri vinu ha ya anaghị nri isi ha a na-akọ ihe na-ekwesịrị mmadụ ị na-akọ akọ mana otu isi bụrụ pastọ sị ka m bịakwute n'oge ama m na kamgbe mụ na gị na-eme nnọọ ya kamgbe anyị na-eme nnọọ ya ị na-ana m nke isi enyere gị ị na-amụ nke a enyere gị nke mbọ enyere gị ị nakwa m nekwe nke jambụ ị na-ana m nyekwe gị bịa ka mmanụ vigil ka m na gị na ọ na-abalị jụrụ ajụ pastọ ọzọkwa gị na-ekwu ụdị ụkwa pastọ etekwana gị ude nsọ onye tere ude mmanụ onye tere ude na-eme ụdị ya onye tere ude na-akụ ụda ọkwaghị ụmụ ma ebe obi gị na-aga ọkwaghị ụma achịkwa gị ka imerịkọtago fe na-ekwu bụ bịa ka m bikwasị gị aka ka mmụọ nsọ si n'ime m baa gị n'ime vigil mmadụ na-abụọ na-aka atọ ụtọ ịjụ pastọ ụkwa na obere ego ka nna ya gị ya 10,000 naira bụkwa na ibu dịkarịkwa ya ọ bụ obere ego pastọ bịa na ba nwunye m nwee ike ịbata ngwa bịa ka ịba ime ka mma m ma nweta ego ọdịnihu pastọ bịa n'ụnụ na ọ bụ na ya abalị ime manye m ego ọkwa ị na-ekwu ọ dịka enwe ebe idebere bịa soro m ka anyị chọọ ya bụ ego ife m na-ekwu bụ ka anyị chọọ ya bụ ego ngwa ịmanya mere ka ọ ghara ka mgbara gị aka ịghọtago ọ na m ejighị mmadụ adịghị ekwe nkwa ihe onwe a na-arịọ m arịọ otu esi arịọ m ka m na-esi arịọ ọ bụrụ na St. John weta ego tata anyị emechaa vigil tata St. John wetaghị ego m etighị na prayer request tighị na donation anyị eme tata so eweta ego kwesịrị ya 10,000 St. John weta 10,000 nye ego nwere ihe ọzọ ebe m mesinyere gị aka pastọ mgbe ọbụla isi m St. John kwa ndị ọzọ ị na-enye bụ na ụkwa sọsọ nke anụ m na-akwa achụkwanụ gị mgbe ọbụla m ji nwetakwana ya biko St. John wụ n'ebe ọfiisi m akpọba ma akpọba nke m jere ọ St. John ka m kpọba ihe nkwa gị bụ ntakịrị ego onyekwa ndị na-enye ya ka ịlaba onye be m ga-abịa ya mmanya ime anya n'ụmụ ya nnaba nsogbu adịrọ m ka m bịa naba ekwensu ịkwa aka ekwensu ga-amụ n'azụ ọ na-ana ọkpọ na ụdị otere ọ na-akọga n'ihu pastọ gwara na ụdị akwa oyi bịa na-ekwu enu dịka sandandere na-achọ onye ọ na-ekoro ego ọbụla ị na-amụ nka nye gị na-agụ nka nye agụ bịa ka anyị mee vigil ka mmụọ nsọ si n'ime mgbanwe n'ime ejuru ajụ mmụọ nsọ ka m were mmanụ dị n'ime pastọ iri ofe onugbu rie ofe ọkwụrụ rie ofe nsala ọ bụ ihe Chineke ziri gị Chima ị na-achụ ego ya Chima ọ bụ ihe Chineke gwara gị Chima Oga Engineer how are you? Na adịkwa m mma o. Unu na-alụkwa? Mgbe anyị na-alụ nke skepụta bịa afọ anyị taa. Oga Engineer ọlụ na-aga n'ịdị afọ ya ihe niile na-aga aga. Ma sọka pit ihe isi ka pit egwusi gị n'ọzọ afịfịa asị na mma ejiri aka nsụchasị aka ọ dị mma. Afọ m n'anya mana pit nke a wọzi ife ngwa anyị ka unu na-eme gịnị mezi? Oga Engineer ewekwa n'iwe ewe n'iwe oge ịba bịagokwa ebe anyị akwụkwọ ofu okwu ha ọsọkwa ya nwa ọ sị dịrị na ọsọkwa ya bụrụ mmadụ ka chi na ebe a na ya bụ ife buru ibu mana tupu m ga-alụsị ọlụ ịbịa ebe a echi ma mfụzi ọma gwa gị ara na mama riri n'ụlọ wozi ya na mma na-amụzi onye ọzọ ọ ya dị mma tupu alụsị ọlụ ebe ife onye akwụrụ kọ nke m kwuru ka ị ga-emebe eche nna m nyere gị ego maka ụmụ afịa niile dị ebe a ka asụ gịnị mezi na asụrụ ya m ga-asụchazi nke a bụ ọrụ nke obere ife nwere ife ọbụla nsogbu adịrọ eje m miti ọga ibe so wee na-akọwa na
na enwere ego ji maka ntu ịgwa m na ọgwụgwọ mana ọ bụrụ na unu mechie ọrụ today bịa na be m ka m chọrọ gị ego m ga-eji gote ntu enidigo m ka ihe niile a kọvacha ya ọ enwerozi m taịm ịghọta ka ifu na-alụzi n'ime onwe ebe si ka ndozie n'azụ na onwe ebe si ka ndozie n'azụ na nsogbu bịa gụsigodi m ị na-afịa na ọlụ na-aga afọ m ya nlụsi ụna a na mmadụ ibe ụlọ nwezi a na-amụzi m mlụsi anya ya afụ ka ọ ya dị bata ka efi ya Very nice job. Very nice job. What is the senior Makaifu? But I'm made here no. 3 feet. That's good. Chima. Ka ọ dịzie ka anyị si wee kwu ihe pụtazi were ego ntụ ọrụ echekwara m ekwadoro ije shop nne adịla n'ụlọ na mmadụ aga eli n'ụlọ ọ na-awa okwu nne ka nne ekwu ị na-ejebe eche m ahịa ka ịkwadoburu ka ijebe echere m afịa enweghị nne dị n'ụlọ onweghị nne dị n'ụlọ isiro nne ife akwa nnewu ka ị na-emegwu mmegwu ka ị na-emegwu n'ụlọ ihe iji ọchị isi nnewu na otu ị nọkịta ị n'idozi iri nne maka irie na enough iri juo n'afọ irie na nnọọ nyara ya anyara vurie ma n'ihu vuru ma n'agba anyị nwawo ndị kọkpọrọ ntị ka 1 naira kwesịrị iri nne n'ifuru nwa gị ya enye anyị nne na ị na-emegwu anyị ya ahụ na enwezi ego njikịta meri nne n'ụlọ enwekwa ego nji biko ego m 3000 ebe a ka nje esi nne na-akọ ọja mbele nwokoto dị buru baịbụl fụọ gbara ka bata na-akọ ya ọbụla akọ enwekwa ego ndebere enwere ka ị ga-esi nne shie onye kwuru nsogbu adịrị oru ime abalị nchetere gị ihe ikwuru kịta oru ghara n'ime abalị ịkọ kpamkpam n'ụzọ nchetere gị okwu ikwuru kịta jebe baba n'ime ka ọ dị ime abalị were nye nwayọ obere okwu a m kwuru kịta ka iwejeziri orugo n'ụdị a orona n'ụdị a na mbịazi abalị na-echetere m ya ọ ga-anye m ego nni biko ị na-ejezi ozi ọma nye m ego nni mbịazi kụrụ gị aka n'abalị kịta ma oyi tọba na iwe n'iwe na m enyeghị gị ego nni o nkwe ka ọ dị fa akwa chitin ihe Chukwu nyere gị were chiti mmadụ kedu ife 1000 nwere ike nwee ego niile 1000 na-ekwu 3000 iji 1000 na-emezu ego ịbata na mgbede mezuo ego 3000 ọkụ nwere enyi n'ụlọ nwaanyị gbara agba ị na-achụ n'asa gịnị ka iji na-asa eme pastọ ka njụ asa ọka nwunye gị mma asa ọka nwunye gị mma asa ọka nwunye gị mma ebe ị na-achọ mgbe m mara pastọ ka ndị oche ebe m mara bịa ọ bụrụ okwu a ka na amaghị eji wee bụ mmadụ ego niile o nwere o nwere uru ọ bara n'obodo a onwere mmadụ ego eji arụ obodo ọzọ bịa ka anyị gaa n'ebe anyị na-aga ị na-ele nwaanyị ya nne chere kekwanụ adị m mma bụ onye obodo anya mba abụghị m onye obodo ị makwa ozigbo m fụrụ gị na ịma aka ka ị na-agba abịa ebe nwere ihe fụrụ gị n'azụ ọkwa ya ka m ji wee kwụsị gị si ka m wepụ gị ihe adịghị n'azụ nne nwekwenye ihe ọzọ ihe fụrụ m n'azụ eyi onwe ọnwụ ya na onwe enweghị wepụ m ihe dị m n'azụ nne ọkarịa ya emewefu nwunye o anyị emewefu n'anya ka ngwa gị anyị emewefu nwu n'anya ka ngwa gị
ewezuga na mbụ nwunye pastọ egodi gị ihe na-ada eme gị ikpuru okpu ndị nze arụrụ ana ewezuga na anya n'elu ụwa na-ele m ngosi gị ihe nji bụrụ onye ala ezi anụmanụ nekwe ya chiri chọọ iwepụ ihe dị n'azụ ya nye gị azụ ị ga-ewepụ ihe dị n'azụ a chia nekwe okwu nzọ ogbu n'isi ogbu arụrụ ana onye akụ ga-apụta n'obi igwe nọrọ ọchịcha ndị nze onye ala siri gị ọchụ nwaanyị si ebe a pụọ ịsọ tụgbuo nwoke na nwaanyị kalị n'oguri ewu gbarawa nọ ya ebu n'ukwu ọkarịa onye akpatakwa na njiwe kwụchiwa gị anọ ekwu n'iche maka gị ka nwa Japan si arụ ala ọmakakwa ekwu omekwu ntị ọkwa ya dịle eji onwe ilu agwara gị abụ ụkwụchi m ụkwụchi ya gbata bịa ka a na-atụ na nze ihu nkwaji ikwu ihu nze onye ọsọrọ gị bụrụ aga m emeri gị ekwensu gị ka nna gwa onye ọsọrọ gị bụrụ aga m emeri gị akwụkwọ abụọma 121 nọsị na-evugharị akwụkwọ nsọ enu n'ala mma eweli anya m abụọ lee ugwu niile ebee ka inye aka m ga-esi bịa inye aka gị ga-esi n'ọkụ mmụọ inye aka m ga-esi n'aka Jehova n'ọkụ mmụọ ka gị ga-esi ọ bụrụ n'aka ndị agha ndị otu gbakọrọ ogbenye ọnụ ntọ n'ọkụ mmụọ pụọ nyere ebe a ga-achọ ihe gị na ndị be gị ga-eri ogbenye ọnụ ntọ ahụ gị niile ogbenye ruo n'ala agbara unu niile ogbenye ruo n'ala ma ihe na-ewe m iwe ụmụ na ndị be anyị kwere m ka nji aka m wee họrọ nwoke ụmụ nwoke na-awụ ha bata ha na-agba ụgbọala na aghara na-ayasisi ego mbụrụ ihe niile a mbụ bịa busoro ogbenye ọnụ ntọ dị ka gị mba eyiri m gị John Bosco ọnụ nkwọ eyiri m gị His Excellency John Bosco ọnụ nkwọ ọnwa na ụmụ uchu ma ọ mighty Abraham oti ego ọ na-ana m ego na-ana m ego ịbụrụ chọrọ nsọ ma ịbụrụ ihe bụ man of God onye a na-enyere aka a na-enyere m aka man of fire na-ana m ego man of ọkụ na-ere mmadụ ole ka gwagwara ọrịa n'obodo a onwenugo onye ji mkpọrọ bịa ebe a gị na-afịa mkpọrọ jebe ije ọfụma ogbenye dị ka gị akwụkwọ na ebe a ga-achụ egwu gị na ezinụlọ gị ga-eji wee rie mgbe nne gị gbara akwụkwọ nsọ nara na ebe a anụba m ga-epụtazi pụtanụ ka ikpe ekpere ụtụtụ ebido gị kwuru kootu onye achụrụ n'ọrụ ọfịs pụọ ị na-aga ezi ozi ọma ịgachi gbara aka lata n'ụlọ mgbe m na-ekwensu bi n'ụlọ ndị na-ayọ m ndị na-emere kanselin ndị dọktọs lọyas na-evu ọkwụ ọta ekene eze m fụchara ụmụ senetọs na-abịara chọọchị m mgbe amamaji Peter nke ka m buru dọrọ n'ụlọ mgbe ọ bịakwara ije di ọ dịkwa ka wan eriri ogo eriri ọkazi origidego ego chọọchị rigide ego chọọchị niile m na-enweta nleze ka ọ ha gaji Peter na-akasị dịrị ime wee ọmụrụ gị na ọ mụrụ nwa nwoke nekwe ihe anyị na-amụ nekwe ọbara gị ihe niile anyị na-amụchi ka ọ dị a sị na ọsọsọ nwaanyị ma onye tụbara ya ime ọ maka na mbụ onye na-agụ akwụkwọ nsọ unu furu onye tere ude nsọ ihe ọ bụla inye m ma anabatanụ ma gbabara ụmụnna ana m enyo gị maka ifuru ụdị onye a ọghọm ya enyenwugo ụdị mma akụnwe ụdị mkpụrụ a ifuru mkpụrụ ya mepụtara ọghọm ya akụnwe ụdị mkpụrụ ana m enyo ifuru gị na uwe ezu oke ana m enyo gị n'ụwa ọ ya wụ ụwa tụbara egwu a niile kwuo tipu gị mmọnwụ mgbe iche nọ ka nkwụkwa ga-enwe ịchọkwa hapụkwa nke na ịchọkwa edebe m baịbụl ahụ ya tụọ nkọ ịchọkwa edebe m baịbụl ka anyị tụọ nkọ ọ ma ha ụmụ onye nsọ pastọ ekwensu ahụ gị niile ekwensu ka ihere mekwa gị ekwensu ka ihere mee gị ebi na-achọ ka iri ofe ọkụ una ogu maula una buga na kene me ngwa numna una ogu maula ai na awale gi kona m na awale gi adilo nyoro nye gol gị kwatị ka ngwakwa ọbụkwa ka na-ene m ka jakị ị nọ n'ebe amalụ dọla alụkpọ ọnya mmanyekwa gị dededem kobo mmanyekwa gị nsogbu adụ n'ihe na-eme gị ijide na ya kemgbe ụtụtụ ka m na ebe a na-arụ ọrụ 500 kemgbe ụtụtụ ka ihe unu na-emedo mkpọtụ ebe a ka ihe na-emedo unu since ka ị nọ na-aghọrị nwata
maka ọrụ 500 naira ị na-aghọrị ya. Ana m afụ na unu na-abịa ejigo gị aka ọkụ ya na-aghọlị ya ke ka njọ gị nlapụ gịnị ebe ka ije ebe ka ị nọ ọ bụla na-egbu ikpele a na ebe a na-ayọ m si nchọtụrụ ole ndị osi na ya alụ ya ebe ka ije ọ maka o sekpụrụ a na-ayọ gị onye amamihe ịrapịa ọ na-arụ ọrụ kemgbe were ụtụtụ ị bịakịta ya ogbu ya m na-aghọgbu ị nọrọ ebe a na-ekwu ya ego ya ezigbo mmadụ ihe na-ekwu ya ego ya ọgụ nwanne mba ọgụ onye ọlibịa na-abụrụ dị ma nwanne ya che ka njọ gị ya amamife ebe ole ka ọ dị gị ego hapụ m n'ụlọ a nji were nye ọlụ 500 obere ihe ahụ ọ na-egwu ebe a abụrụzie nke njeburu ego niile bunye oke webụ na mme nke dị mma ịma na mba onye ụka ana m na ebe na-emegide mmadụ ka m gwa gị ezo ana m na ebe na-emegide mmadụ ihe n'ihe ego ya ibi Joshua ihe n'ihe ego ya ọdụkwa mma ọdụkwa mmiri na-ogbu mmadụ ọdụkwa mma na-abịa ka e were ego gị ego gị ezigbo onye ụka ọgbọgụ onye ọlụ na-aghọrị ya mmadụ gwa nnukwu ego anyị na-akọchụ gịnị ya ịfụrụ ka anyị ara ma ndị na-ekwu n'oge ka asị na na-akwụnyere ya obere nchọnchọ ọrụ ya arụ ọrụcha ahịa etinyere ego n'ahịa mmadụ anya ukwu ọrụ na na-akwado mana ihe dịwa n'ụmụ dị mma ọrụ m ga-abụ eziokwu ezigbo nwa mmadụ ọkwa na ọlụlụ ọrụ onye iru abụọ ọ lụrụ ọrụ nsogbu adịrọ na ọpụta ka ị gwana ya nụ ọ bụrụ m onye iru abụọ ndị be anyị na-agata ụka na-aga ụka ka m gwa gị abụrụ m onye iru abụọ ị kwesịrị itinye ncha ego na ihe a ka m gwakwa gị ihe anyị na-eme agụrụ ejighị ihe ata n'ezie na-ekwe mba bịa were ya nụ bịa ka i were ego jee nye ya ịfụrụ ka ọ dị onye na-ekwu eziokwu Elijah Nọcha bụ otu osisi bụ nne nwa mba anọ m ebe a ana m ebe ni maka ị na-akpọ na-edebe anya n'iro ebe ị na-akpọrọ thank God it's Friday a na-aga night vigil na-akpọ afa m ka ọ bụgo papa cherekwe igbube ọkọ nyere gị sinsi gị gbuo wee shie nne ọ ka nụ mma nụnụ jee gbuo ọkọ ewuo ya bụ igbu ọkọ dị ka igbu ehi ama mma wee nye gị ọka ha si gị gbuo ya ọkụkọ ahụ mgbe ị gị mgbe kịta gbuo ya mgbe ya zọgbugo ọgụ na-akparị n'onwe gị n'ihi egbu nwa ọkọ igbu ha ọkọ gbuo ogu ya ma ya ebuteriri ofu ozu ịda na-ebutere ozu gị ma ebute ozu ọkọ gịnị ka ị na-akọ ya bụ mgbere ego m gote ọkọ abịakwa mwere ka aka m gbuo ya ị na-arụzi gịnị ịbalansị ịta ya okwute ka ndị bụ nje gbuo ọkọ buru ya jee gị na ọkọ jee lụba ọgụ imagine gị na ọkọ na-alụ ọgụ jebe gị na ọkọ lụba ọgụ ma ya echa ya enweriri ozu ka ya ebuteghị ozu ga-ebute ozu ọkọ imagine igbu ọkọ na-adị gị dịzie ka igbu ehi mana ihu ebe ọ ya abacha ụkwụ na-ata ọkọ ndị chọọchị nyere m ọ na-emekwa jekwuo na jee n'usekwu were nke dị na ngịga gbuo ya egbuo kịta ịgbawa ọsọ ọkụkọ jebe ahụ igbu ha ọkọ gbuo wee gbasa m ka m bịa ka m buru ozu gị kọpụtara ọrụ ka nwa na ọkọ dị ndụ karịa dị n'ọgụ nwa dị ndụ ka a na-akọ ị na-achụ n'asa ntụntụ na nna asị ka m rụsa akwụkwọ aba negodi nnọọ ka isi wee mee mfe na anụ osikwenụ m n'aka ọkwa ịbịa na-agwa m ọkwa ife m kwesịrị ịlụ ka m na-alụ ka ọ nọsizi n'aka na-eno isi n'ozuro 3 inches gịnị osi ọkwanụ n'aka na ọkwanụ n'anya mma ka ife niile nke a si wee n'anya mma ị na-amagbụrụ na anya mma ga-ewepụ ife n'isi ịkwesịghị ime isi m buo ebu wee nwee ike zuo na-ezuonu esi m n'anya mma onye ka iji wee mekwa n'enu anyị tinyere m n'enu ọ na-eri mmiri n'enu onwere nke ife niile iru ebe a ọ na-abụ mbata ebe ubi a na-agbawa m chekienian ihe niile nwekwana ife ịgwa m mee ka m na-eme bikọz ngwa anyị ka eme nke a isi m mba na-eme eme ya si ga-eme nke a isi na-eme mme ka ebe mezi nji wee kpọtazie gị nwa bụ injinia wee tinye ya ebe a na-akwụ ya ụgwọ ị na-amabụrụ na ị ka mmadụ ọ bụrụ na nsị na nke a si tinye nke na-adọrọ mma esi m mba ọ bụrụ na njụ ịjụ ọ ya ka eji wee kpọ ya injinia ejizie ego nke m wee mee
ọ na-abụ ego ndị mmụọ ka eji eme ife ịma na ego ndị mmadụ ka a na-ana n'iyi ọ bụrụ na ime nke na-adaba na esi n'ego otu esi wachapụ ife aka m mesikwa wee wachapụ ego yi onwekwa ego m na-enye yi mana ọkwa na iche eji enye ọfụma ọga onwekwa ife m emeele na ife niile ndị ebe a ọrụ ndị ọfụma kama isi ị ga-akwụzi m ụgwọ esi gị ga-ewepụ ife na nke nsogbu adịrị nke ịlụrụ ọfụma nwanne ebe ọmalịcha ife nwanne ma blọk a ma ihe awụrụ awụ ọ dịrọ plọm blọk m na-ezuru ezu blọk nke awụrụ awụ a na-awụtara ka o isi na-ezuru ezu ka ọ padụ na-eri mmiri ka ebe ọrụ inwe ị na-ekwu pana na-esi ihe niile alụ na ọ dịrọ ka mma ka nsi wee kpọrọ ibe gosi ibe ka ya na-ebu eme kịta sị na nwoke nke a na o ji ya n'ikwu o ji wee jide injinia ya ego otu a ngosi ya egosigokwa gị ya ọkwa sọsọ gị ka ọ na-abụ lụchala ụlọ ọbụla ọgụ na mgba ọnwekwa ego nne iwe nke a na-ewutekwa mgbe ọnwekwa ego nne otu anyị a ga-echekwa eche mara ka esi ego adịghị ọkwa hapụkwa m egosigokwa ndị ife m bịara na biko ka ihe nke ka eji mmadụ ihe nke a biko otu nke esi ga-achụba akụ ụwa nke ọchị ya bụ ụtọ agafu ọchị ya bụ ụtọ ọ dị nke emire chai ọchị ya bụkwa ụtọ onye awụwọ enyi mere ibe ya enyi mere ibe ya ka njụọ ọ bụ gịnị ka ofu agadi ofu ọgaranya omeka nna ya na Nnewi nwa asa ihe emeka ọfọ na ka isi ghasa nnọọ Kennedy wa agụrụ ọgụbụgodo gị agụ agụbụgo ihe ịma n'ụwa karịrị gị ọ ya mere ijide ụtọ mmadụ enweghị ihe o shiri obedo bụ ọrịa egoba ya nye gị ego oge ọbụla ịhapụ nne eshiri n'ụlọ chọba iri nke dị n'iro nwa ọgaranya nwa emeka ọfọ ọnwa ego m ji ebe a nsịkwana na m enweghị ego m ji ise ị chọrọ gị na ngịrị ga-eyi mmanwụ mma gị gbọọ ya na ya pụta ka anyị kpaa ya maka asa ọnwa amaghị otegori ọma anyị ekpechagoro ikpe ese otegori ọma gị nwere bịa anyị ekpechaghị ikpe akwa ijiji gwa ya na enwe ejikọ m ị na-ayọzi ayọ biko ị na-ayọ ayọ onye na-ewetukwuzi onu ọ bụrụzi 20,000 ma ọ 2,000 1,000 ma ị nara m ụbọchị ya ka echenji m ka eche kịta oge m nwere ohere ịgbago ụgwọ ya enweghị ego ifu ọchị abụ ụtọ ugboro ka m kpọ gị mgbere ego nye gị n'aka mgbere nwa nkobochi gị n'aka mgbepụta ya na-achị iti n'aka gị gbabakwa maka akpị ka nche enwe ego n'aka na-enye gị 1 kobo kwefụrụ m were 1 kobo gbapụrụ agbapụ na-achị enwe ego n'aka gbawakwa akpị ka m chọrọ enwe ego n'aka mmenye gị ego ebe ekwuchi m ụzọ ya bụ ịchọzi nke mpere mba bịa ka ọgụ ka ị bịara nwa ka anyị nụọ n'ọgụ na ngwa anụ ka anyị nụọ ọgụ nwa ka anyị asị na ntị gburu nwa m ịmapụ apụta eche ma iwu obere nwa mba bịa ọsọ gịnị ka na ọkpụrụ ntụ ọgụ ya bụ ọgụ ka ị bịara mba bịa ka anyị lụọ bịa nụ ka anyị lụọ ị na-ama mkpụrụ ọkụ na ntụ gị anya ya ha na mkpụrụ ọkụ chere m adị mkpa a na-afụ gị ka ịnọchie m ụzọ ọnọdụ ya na-ewute m n'ebe a ka edebe ya bụ nwa m ike m
Ikem! Mama! Oh, bịa. Kemgbe m batara n'obodo a sọsọ ife nna anụ eji akụrụ m egwu bụ na m nyere nwanne m nwoke aka na njikere nwanne m nwoke nwere ụgwọ nji ya. Ibe ọkwa otu nwanne nwoke ị nwere ejikwere maka na ị kpatara ntị ego ụnyaahụ wee ghara inyere nwanne gị nwoke aka. Nyere ya aka onwe ihe ọjọọ mere ka ị gbaghara ya nụ. Mama, hapụ Ibe. Ayọọla m ewego n'obi m niile yọọ Ibe ihe nwere ike ịyọ ya ka o nyere m aka. Ọ bụnagodo obere ego Ibe nyere m, ọ ga-enyekwa m aka m laghachi ka ndị na mbụ. Mama, ọkwa ịmadụ ka ndị na mbụ, ọkwa ịmadụ ka m si eme. Ibe nyere m aka ka njikene gị onwere dị nta na-abụ ọ hapụcha nnọọ nkwute anụ o jegbaba eji na egbe. Ọ bụrụ na ị chọrọ na o nwere ezigbote ife ị na-eme, ị chọrọ iwere ego tinye na ya, ihe eme bụ anyị ya nwa dị ebe emi ego makpụrụ ebe anwa ire anyị anwa ịmakwa ego ihe enweta ebe a onwere ife mmenyere n'aka karịrị ya bụ ife naanị ka ihe eme. Mama, biko, olee ihe mere ha Ibe akpọwa na ofu na rapọrọ m ka isi m lee weta ego wee nyere onwe m aka. Nwanne nwoke nọ ebe a nwere ike inyere m aka m lee ana ọ bụ oke nne ana ka ihe ọzọ nwere n'ụwa isi wee laa ana m lee ya. Ibe onwezikwa ihe ọzọ m meti n'okwu a cha mana Ibe ọkwa ofu a na-aka nna anyị hapụrụ ya wee nwụọ. Olee ha na mgbe ihe siri ike o wee bụrụ kịta ịkpatagoro ego nke ije ji wee nyere ya aka ka o jeji wee laa ana. Ibe chekie n'elu tụlee n'elu na ọ dị mma. Onwekwa ebe ego dị o onwere ebe ego dị ifu ego mana maka ya tụkwa onye mere o ji adị ka gasị na onwere ebe ego dị cha mgbe onye anụ ọ n'ọfụma ọ kwesịrị na-enyere nwanne ya nwoke ọ tọrọ ata aka ife o ji ego eme o were ego ya na-azụ asa na-amajiri asa na-ebu kịta asa ebugo ụwa niile a na-ejizi ya na-enwere aṅụrị. Ọ chọọ ife oyi ma ọ bụrụ na ọ chọrọ ele ya banị ya jekwuru asa olu ya na ego niile o nyere ya. Ịfụgo ebe nsogbu dị iji ego gị na-enye asa chefuzie ihe ịfụgo niile na ọ ya kpatara ojiji chọọ inyere gị aka ka nsị dịnụ nnụ ka nsị mana ego na-asa dịchara ego gị. Ịmakwa na asa bụkwa nwaanyị m chọrọ ịnụ anụ. Ha bụkwa na o so na ego onwekwere ego asarị asa bụ nwaanyị m chọrọ na ụmụ obere aka m na-enyere asa mgbe ahụ ọgbọzikwa kịta. Ọ bụrụ na Ibe chọrọ inyere m aka Ibe ga-enyere m aka. Asa anwa ihe ọ gbochiri Ibe nyere m aka. Ibe ana m agbakwa mba ama m na m na-arịọ arịrịọ. Biko ana m arịọ gị nyere m aka n'ọnọdụ m ka ọnọdụ m gbanwee. Nke a bụ okwu nkasi obi ndị dara ogbenye. Nsogbu adịghị. Maazịkwa m ihe ọzọ m na-ekwu maazịkwa inweta ụdị ekpere nọ n'anyasị ụnyaahụ wee na-ekpere gị asụrụ mma n'ire ribabababa shieke chika tarabonu aịtaị na-asụ ka m na-asụ mmanụ wee neti anya n'isi gị wee fụ otite mmanụ wee si n'isi gị na-agbada n'ụkwụ gị mgbe m meghere anya m na ekpere a mmụọ nsọ Chukwu wee bekwute m wee sị na ekpere a agaghị adị ire ma ọ bụrụ na m abịakwuteghị gị. Ọ ya ka m ji wee bịa ka m bịa tee gị mmanụ maka na ọ na-aba anyị na-eme na mmụọ anyị na-eme n'ife ka o nwee ike na-arụkọ ọrụ. Ma afọ kwanụ m ka ibu ya bụ mmanụ wee bịa n'ụlọ mmanụ n'aka ya. Mba nke a bụrụ mmanụ a ga-ebu fesikali ọ mmanụ nke ime mmụọ etego nya n'aka mbikwasa gị aka mmanụ ahụ na-agba
ka mmanụ asị agba ka ebube na ngọzi Chukwu ga-ezi wee na-ezughị arụ mana ofe ihe fọrọ enwere ofe ihe ị ga-emere anyị maka ọ bụrụkwa na anyị nwa ka ị na-emere ndị Enugu ịba n'ime ọgụgodi 20,000 iweta were so seed ka ọ bụrụ mkpụrụ ịkụrụ onye ozi nke Chineke. Ewo ibe dị na ya bụ na ọ bụrụ na ego ka ị bịa alụ ịma na ana m alụ ụlọ ị bịara anwa nwere ọrụ ị ga-alụ mana m kwụghị ụgwọ. Enwe ndị na-edo blọkụ, enwe ndị na-ebe ndị ayọn, enwekwa ndị na-ebu simenti. Ụdị ọrụ ọbụla ị chọrọ ebe ahụ ịlụkwa n'anya akwụọ nga ụgwọ. Nwoke na-agwa okwu ahụ mmadụ ekweta na ọmụnwa maka onye na-agwa okwu bụ onye nke Chukwu tere m mmanụ o tego m mmanụ wee sị anyị na anyị ga-arịba ụmụ ihe anyị ga-eri agaghị aka anyị ọmụnwa ka esi mbịa arụba bịa bube blọkụ ebe ị na-arụ nọ bendvayon onye akparịkwa n'ibi ya maka enwere ka ọ ya adọ ọ dị ka mkparị ga-eji ịkparị m maka ịchọkwa nke mkparị aha ịbịakwa ịkọ ọnụ enwe mba bụ debe na-akọ anyị akọkwa ọnụ obere ndị na-ebu ya isi ghara adịkwa na ịbụa akparị na m ka a ghara ịkparị gị mba akparịkwa na ka a ghara ịkparị gị ife akwụkwọ ịmụkwa ihe ị na-eme ke ka onye ozi dị ka m ga-esi mebe ibu blọkụ akwụkwọ nsọ si na anyị na-arụ na Chineke nna ga na-enye anyị ihe anyị na-eri ndị ka m jisi gị so seed 20,000 ka m kpere gị ekpere. Ọ bụrụkwa ma seed na esi ochago m seed na be m onwekwanụ ife na-eme anyị machakwa na ife nje awale ndị mmadụ. Jizọs mgbe ọ nọ n'ụwa ego ole ka ndị mmadụ na-enye a na-enye ego o nwere na-enye ọ dị abebe mmadụ asị si nye ego ọ ya dịkwa ifuru ihe ị na-eme ifuru ị gaghị eji nweghị ime ka ị were ịkpụ sensị gị a ịba nwuo moto ga-ebuje nwugo enigwe ma na-achị ka nna-achị ifuru sensị gị ị gaghị eji sensị a wee bee enigwe ọkụ mmụọ ka ị ga-eji wee baa mụnwa bụ pastọ agaghị ma ha nọkwa ịba enigwe wit sensị gị a apụtakwanụ onwekwana onye adị afọ ife gị na asa na-eje asa onye ọbụla ma ife gị na ya na-eje mụ na asa onwe na-adị anyị ana m anụ ya onwekwa ihe a na-eme oke ọya ka eji were ụzọ ahụ wee nara nwanne nwoke ana ya chekwa m ụzọ ahụ narị nọ ife ọ na-anapụ nwanne m kemgbe emekwa na ọbịa na-achapụ nwanne m ego aka bụ ife m wuru ihe ma ọ bụrụzie ana ka iji ifuru okwu gị enwe mgbe ya amakwa m ọma na-abịakwute gị ka mkpụrụ obi gị ka m chọrọ ịkọta mana na-eme ya ị na-egosi ọkpọchi nte ofu ụbọchị ifurukesi gị ifuru okwu gị ebupụta ya ndị chọọchị ama ya ọnụ ewe mgbe efu gị ya esi wee jee enigwe ife dị ya bụ na enigwe atịkwana mụ na ya aka mụ na ya enwekwado onye na-eje enigwe anwa na ọ bụrụ otu a ka o si wee dị na-akpụgharị sensị oge ọbụla na-abịakwute gị n'ụbọchị a ka m bịara ebe a kwuo okwu rice inyenwe m rice bute ji mba common bread si na ụmụazị bụsara ya n'ụzọ nke mere na-akpụ sensị nke mere na-akpụgharị sensị ọha na nna gị ka ire a na nna gị kọmọ na-akwụ ihe eji nwe ezigbo akwa wee kwenye wee nyere ndị mmadụ aka mba ị na-akpụgharị sensị ọsọ ụlọ ka ije na-arụ mma nọ ka m fụ ka ị rụchapụrụ ụlọ ahụ pasentị ị na-akpụ ka ị ga-eji wee rụpụ ụlọ nye ji ihe ego ka injinia gotere gị gbamgbam otu ọ ga-esi na kwere n'ọdụ ebe a na-ere gbamgbam kọmọn ntu enweghị onye tụrụ ọtụ ka mmadụ ama akwụ ya dụkwara m mma nye m ego ka m kpere gị ekpere mba anya enwere na mma enye mmadụ ego ebe a bụ ego Chukwu na-emu ọ bụrụ na m na-enye mmadụ enwekwa ife jikọrọ mụ na ụmụ ọchị ya bụ ụtọ agafu ọchị ya bụ ụtọ ọ dị ike emire chai ọchị ya bụ ụtọ ibe nwanne m ịma ndị Igbo tụrụ niile asị ụkọkọwa anụmanụ gakwu ọnụ osisi ụkọkọkwa mosquito ọga taa mmadụ egbuo ya wee akọla ya dị ụkọ ụkọkọkwa na mmadụ ya gakwu mmadụ ibe ya kọọ ya ya bụ ihe ọkụkọ bụ mmiri achị dị oke mkpa ya mere m ji wee sị ka m bịa enwe ihe arịrịọ enyemaka nchọ ka ị nyetọrọ m ife dịka aka one ka m enyere ị ga-eji ya n'akpa ọ nọ gị n'aka ya ga-anọkwa n'aka ọ nọ na bank onye ụna mana iwu degwu ọ bụdịrị otu enu ọ ga-anọ gị n'ahụ ọ nọ gị n'akpa ya onye m kwuru wee bịa ahụ achọrọ m ka inye m aka mmụta na m nọ na-enwe ife m na-eme n'obodo a na-agagharị ka m na-agagharị achọrọ m ka inyere m aka tetara m ụmụ ihe dị ka ụmụ obere moto bọọsụ ndị a na-ekewa abụọ ọrụ ka nwanshi igute m ya ma na-agbara gị
nna agba ma na-akwụ ụgwọ n'ọnwa onye nchọ ka inyetụrụ m aka ihe dị na ya bụ na ife dịka ego one ka ị ga na-akwụ m a na-ekwukwu nke ekwu ego m ga na-enye gị asị m ka uwe wute obi umeala ma obi nke Chineke nyere m ọ gara m ka m na-akwụ gị 5,000 n'ọnwa 5,000 ejikwa na-eme gịnị obi Igbo bụ gịnị ọ na-amapụkwa obi ngwa ka m na-akwụ n'ogo 20 n'ọnwa ife dị na ya bụ na achọghị mụ na mmadụ ịka ịkọ anya moto maka unu bụ ndị na-anya moto na-abụ unu na mmadụ kwụcha ife unu anya na-eme ifu nkwu kam na ebe ọ bụ na mbụ ezigbo mmadụ enwere m ike iji si ike nnọọ gopụtara ya bụ moto mana ife ị ga na-akwụ m ga-abụ 40,000 isi 40,000 ọ bụkwa na ị chọrọ ya ibe nke a na-amapụkwa obi kedu ihe m ga-akọrọ nne m ọ ga-ebukwe m aka ngwa nsogbu adịghị onye o mere n'ọnụ olee otu o si ata anụkwanụ ama ekwete o kwesịrị 40,000 n'ọnwa ama nsogbu adịghị ife dị na ya bụ kedu ka anyị gafe esi gopụta ya bụ moto ka ime adịghị kale akọwagoro m ọsọ m kpọtazi onye na nke bi na nkwụ ọsọ m kpọtazi onye ga-ego ya wụ moto ya mma akpọbi ebe a ka gị na ya mba aka na akpọ ya kịta m ga-abịa n'ife dị ka ozu otu echi m bịakwana n'ụtụtụ echi igopụta mana marakwa amalụ na ọ bụrụ na ikwu ka imerụ ka anyị si wee kwu m na-ewere ndị uwe ojii buru ndị nọrụ n'ime nga ama buru moto m mgbe aka ya ama na ekwensu ka na-amụ ụlọ ebe oji ndị uwe ojii maka uwe ojii kpọrọ na ọ na-amapụ obi ebido na-akpọ iwu ojii ahụ mana nsogbu adị Chineke nyere anyị aka agada akpọ kama ịkpọ ndị uwe ọcha ya bụ ndị fada ha bịa gọzikwuo mgbe ego moto ọzọ ngwanụ ka m ga-akpọta ya ezokwu iwe ezigbo mmadụ onye ma mmadụ na-egbu ya ibe nwanne m ibe onye aka gọm lezie nne gị anya ọfụma ibe nwanne m lezie nne gị anya akụ ụwa na-eju afọ n'uwe akụ ụwa adịghị eju afọ ebe a ka isi esi m ebe a na-aga oke isi ebe a na-agakwa ebe a mụ nwachikwa ebe a mụ na gị jos ji abụọ nga nkwanachi enwere iwe ma njọ iwe onye obodo a ahụ onye obodo enweghị ihe niile nwere ịmụ onye obodo a ma niile dị otu nwa tọni ego a ka na-agbagha pọchet iwe onye obodo a Chineke nne Chineke kere gị mba ahụ ndị mmụọ kere m Chineke kere m Chineke kere gị ikwu azụ m Chineke na-eke ezigbo ihe ụgbakwa na ọrụ m nrọ n'abalị ha azụ isi gị Chineke sọ nwaanyị m ga-alụ mgbe a ga-ahụrụ ihu gị hụzie ihe bụ nwaanyị ịlụọla dịka di gị ọnwụọla n'ọzana m enwere nkwa ji ịlụbeghị di ga nwebe nke ịlụ mafọ ọ nwụrụ anwụ dịka m ga-alụ ihe nke maka m na anọ m na nrọ nweta azụ isi gị a nwetabeghị m ihe gị ugbu a ka m hụrụ ihu gị Chineke gosi m na ọ gị ka m ga-alụ nne ị ga-ekwekwe ka m lụọ nyere m aka mụ na gị na-egoli na-emekọ ihe dị na nwoke na nwaanyị anyị na-amụ amụtiri anyị mụta lụwazie ndị na nwunye n'ekwe m anya ụtọ m na ejikwa m ego elekwere m anya n'akwa mbi amakwa na m ji ụkwụ aga ahụ nwa ka m gbaziere nke ufi ka m gwazie gị ihe ị ga-akọrọ nne gị ịfụrụ ọnwa wiki na-abịa abịa izuụka na-abịa abịa ị ga-ahụ m na moto mmadụ buru gị ka nke gị ka ị na-anya tụbiri m moto isi ọ dịkwa mma isi ọ dịkwa onye ga-ebiga moto mma abụrụ m ụmụaka na-agba hypogen moto m makwa nna m nwụrụ ọnwa gara aga eliela ya nwa ya mụ na ụmụnne m anyị kee ihe nketara moto ndị ọzọ nketere igwe ndị ọzọ keta akwa ihe nketara moto ya bụ ikwere ha ka mụ na gị dị na mma ebe mmiri a na-ama gị ọ ga na-ama gị ịfụrụkwa ịma njizi ya na-aga ije ị ga na-eji moto wee na-eji ije biko ya ọchọ m ka ikwere m bụrụ jisi ike nabata m ka isi nabata mmụọ nsọ biko ekwetego m ikwetego
ikwerego ikwerekwe hey gịnị na-eme gị ya obiọma adị m excited ịmazi gị na-asụ asụ ihe bekee na-akpọ excite something obiọma jiri m ọnụ eziokwu obiọma ya ọ na ikwerekwe dị ọzọ ekwu m ofu ihe ma eme ofu ihe ka awa na ikwe ịfụrụ nwatakịrị a ebunyere ụgbọala gị ka ọ na-anyalụ gị ị na-eme anya n'ihu ike afụ na ihu m chechiri echechi sisi iji malụ m ejibeghị m ụdị anya wee gwa gị okwu ya bụ nwatakịrị o wego ka onye nwere ya ama ihe nwatakịrị a na-eme mgbe ọbụla ọ bịara n'ebe ụlọ ọrụ m dị ohere ga-adịsị ebe niile ọ ga-adọba ụgbọala mana ọ ga-eburu ya gaga dọchie ebe nsị aba n'ụlọ ọrụ m na-abịazi anya bụ ihe ọ na-agbagwoju m anya nnọkọta na-eche eche na-asị na ọdụ ka nwatakịrị a ọ nwụtara isi ike n'ala ka ọ yịtara ya n'ọyị ka ọ bụ na akparị ọha n'isi ka ọ batịrị nwatakịrị a ka e wepụrụ mgbe a na-eke enwere m ike ịkọwa nye kpatara m ji wee sị ka m bịa hụgụ ka ịgwa nwatakịrị a ka ọ rie adụdụ onwe onye ị na-ekwu kịta otego mebere ife a otego mebere ya nke a bụrụ izizi ọ bụrụ ịbụọ ọ na-eme daa nke kacha nke bụ na ọ na-emekiri ihe maka na ịma na ihe njisi gị na ọ na-eme eda bụ ebe ahụ ebe ọ na-abịa eri nri kwa ụbọchị na nke nwaanyị a na-akpọ mama Ngozi ọ bịara iri nri ohere ga-adịsị ebe niile nwatakịrị ama ejedebe ụgbọala o buru gagagagagagaga n'ọnụ ụzọ ebe nsị abanye mmepezi ọnụ na-aha m n'isi ka njin moto gbawara agbawa gagagagaga okwuo ka ọ gụrụ ya mana nyadịba emeka ngwa ya bụ nwatakịrị okwu meka ngwa okwu nye ya ndụmọdụ ọ ga-emepe ọ ya eme ihe mere ọ kakwara mma na inyere ndụmọdụ maka na ọ gaa n'ihu mmekpakwa ụdị abụọ ngwa ihe ọkụ ji ntị oke ebukwere na-eme akụkọ nwatakịrị abịago na-abụ maka nwa mba akụ a nna biko moto gị abụdo ego ole ka ị gozitere bọọsụ ọhụrụ bụkwa otu nde ka ngwere moto gị amaka igopere ngalọnụ igore ngalọnụ otu nde ka igore mana m ga-enye gị ndị abụọ ka ebunye m na bọọsụ ka ọ bụrụ nke maka bọọsụ ahụ otu nde abụọ ebe ọzọ a na-ekwuzi ịmara nwoke ahụ amara ife ịfụrụ anụ ọfịa nwa onye ahụ enwere uche onye ahụ uche ya niile gba mkpụrụ onye amara na ị nwere ike idebe ya n'ụlọ nyekata enyi ọka nka nwụọ ịmara mmadụ kwesịrị ime onye karịa ife mee kịta bụ ọ bụrụ na m pụọ ejebe m ebe ọnụ ebe ọ bụla ọ nọ ebute nya bụ moto mbute nya bụ moto ebe ị kwuru nke ọma ọ bụrụ na nsi ebe a pụọ kịta m ga-aga ozugbo iwere ego ahụ tinyefeele gị n'akpa ego bido n'ụlọ akụ ngwa biko ngwa ị nwetara ozi na anya bụ ego abatago n'akpa ego bido n'ụlọ akụ biko buru ụgbọala ahụ butere m na-adịkwana ka nsogbu adị okwu ndị ọzọ si adị nsogbu adịrọ abụrụkwa imejọrube m mana na-adịkwana maka na ịmago n'ihe dị n'ego ọ na-esekwala enyi na enyi ife dị na ya bụ na mma agawa kịta ebe ọ bụla m nọ nweta ya anapụta m ya bụ ụgbọala na-apụta ya ụgbọala ahụ ebutere m ihe mbuti ozugbo m na-afụ ya bụ ego na ụlọ akụ ego m ụgbọala dịzi ebe a mere ọfụma nwata ha mere ife ka mbịa ka ngaba ọ dị nnọọ ka nsi gwa ibe m ji wee sị gị na gị gwuru mmiri a bịaba mgbe m na-anụzi na nkuku ịpụzi kịta na ọkazi nkụ elekwana nke m mere m ji mara mmiri bịawa ele nke m mekwere n'ọzọ anụ m na ị na-agwazi ndị mmadụ na bọọsụ mmụọ tara afụfụ wee bune na ya bụ bọọsụ nọ nke gị nwa ọ ga-enwekwara onye m gwara na ọ bụ nke ụlọ n'eze makwa na ọ bụ nke gị na ife m na-agwa ha gị nwa mana a na-akwụzi gị ụgwọ m na-akwụ gị ụgwọ n'ọnwa na ejirọ m gị ụgwọ ife m na-agwa ha awụ obere oge m ma akwụcha gị ụgwọ bụrụzie bọọsụ ya ma ka ọ bụrụ nke m ego ole ka ị kwụ na ya bụ bọọsụ onye mara na nwoke ife si wee mee nwoke kịta ndị mmadụ ga-asị na ọ gwakwa na bọọsụ nọ nke ahịa bụ na ndị mmadụ abịa gbara ya aka ebe si na ya bụ bọọsụ nọ nke gị nwa anyị na-ekwukwe n'okwu bọọsụ ị na-ekwu okwu ọnwụ ama ma ị na-achị plan ma ọnwụ ịma ihe mere nụ
mgbe ọ bịara bịaruo ịghọtara sọka isi ọbịarụ ka a mazi na nsogbu adị ama agagwa ọkwa ọra na eze na ọ bụrụ m nwe n'ọnwụ nke gị ama agwa ha ihe niile biko ife ga-eme kịta bụ na ihe enyegodi m kii wee mara ka a ga-esi wee mee ya wee kwuru eziokwu ndị ọzọ otu ga-esi gbaghalụ ọgwụ na nna meguru moto a gakwu ndị a na-ese ihe osise esie ya ekwekwe foto tiga na ụra na-eze ma kpọkwa ndị ọkwachiri onye nwe otu ndị DJ ha werekwe aha gị na-agụ egwu moto ibe ebe ọ na-ana aga ọ na-aga ibe moto chọrọ ka anyị nụ ọgụ tupu iwee nyekwu kiri m n'elu m kiri ka ntị wee gwa gị ọ bụ na otu a m ji ya ihe dịzi na ya bụ na ife bọọsụ anwa ọ bụrụ ọzọ nke gị nwa ọ bụrụ na ife na akwa amakwa m ebe akwa biko ọ gwara m ebe ịchọ ka etire nwa ya etire mgbu ọ bụrụ iwu bụ ihe na-enyefe na ịnya bọọsụ adịghị akara aka ya ndị anyị fụ na-akọ ubi nọ n'ọrụ ugbo ka e nwere isi na-abụ jee depọgbu ugbo biko depọgbu ugbo ki abụọ ịchara ịgwọ ndị ime amakwa m ebe ịfọrọ ama m eti mkpu ọkwara ya mere m ji were kpọrọ pastọ bịa wee ebe a mama biko ihe ụlọ na ihe unu ga-emenwuru m rụwanụnụ m maọbụ ibe kupinụnụ m moto ya kọpụrụ pastọ mụ na ya ka ikwu bịa sodịrụwana ya bụ inu moto ọzọ ya bịaghachi moto ka m gbawa mbọ kama na-etikwuru ego na nke m na-akwụ ya akwụ enwe otu m na-echu afọ ga-erio ya biko si pastọ biko rịwanụnụ m arịrịọ biko ibe nwa m ịnụgoro okwu ọnụ ya onwe ebe ọbụla o siri emecha ọgụ ka ịgbaghara ya onna gbaghara ya ka ibikwanye ụgbọala ka o wee na-enyere onwe ya aka mama ifuru onye a na-ebe a kịta ọnụ ya na fa atọ ọ na-ekpe ọ na-atọ ifu mgbe m bunyere ya moto onye a mịgharịkata isi ebe nke achụ onye osi ebe nke agbapụ isi ebe nke achụ onye osi ebe nke agbapụ emekata ebe amekata nchukwu dị ya n'ike nsị ọ gịnị ọ sị m o ji abụnya si ebe nke a taya ya agba na-esi ebe nke a ikuku agwụ na moto na-esi ebe nke eni ọ bụrụ na mmanụ ọkụ agwụ o mekata n'ife nwoke ezigbo nwoke nwere m n'ezigbote obi ka mụnwa wee fụ nnọọ ka ife nye na ya na-eje wee sị m biko na m bunye anya bụ moto na ị ga-atụkwasịrị m ego na ọ bụrụ na ọ tụkwasịrị m ya bụ ego mbụrụ na moto bunye ọ tụkwasịrị m ego onye ọbụla gaba nke bụkwa eziokwu bụ dịka onye nsọ onye nke Chukwu na-eji ozi n'ụlọ ụka Chukwu Chineke dị ndụ ọ ya ka m na-eji bata n'okwu a n'itinye ọnụ n'ihe gbasara otu o si anya ya moto eziokwu kwa na m abụrụ adama arụrụ ya kọndọktọ mana were kene ihe na-eme n'obodo anyị wee tụịrị otu o si emetụta ndị nọ n'ime ya ụzọ adịkwanụ mma ihe isi ike ebe niile ya bụ onye a ebikwe moto nwere ike ọ gbanye 2000 naira fuel ma hold up ma bad road nwere ike nakọrọ ya ejine saịdị ahụ wee leta ya akwụkwọ nsọ nkwe n'ebe o kwuru ọ sị na ọ dịka Matiu enwe ebe ọ sị ayọ na ị ga-ayọta enwekwa ebe ọzọ kwuru ọ sị gbaghara anyị mmehie anyị dịka anyị si mee gịnị gbaghara ndị mehiere anyị otu a ka o sikwu ya bụ ife nji ayọ gị bụ ọ bụrụ na moto akado gbaghara ya adịghị ike niile ma nke o mere tata ma nke ọ ka ya eme echi ịma ndị moto ndị ọrụ moto na-eme ka ịka ndị ọrụ moto ha ejido ha n'aka mana onye nke onye ọ na-abịa nkụzi n'ụlọ ụka nke mụ bụ onye isi ya gbaghara ya ọ bụrụ ma moto ebe m fụrụ nne ezigbote nwoke si m nee na mụ buru moto bunye ya ka ya tụkwasịrị m ego n'ife ngo moto kedu onye ọ ga-abụ bụrụ ya ere bunye moto ebunyere m ya moto moto gara chetakwa na ego adị n'ụwa iwee bịa ụwa mana ego anyị adọkwa iwee na-amụ ọ na-amụọ gwa ya ka o wee ghọta ụwa bụ ihe efu kezi ka isi ime otu a ọ dị ọkwọ mma o mama ọ bụrụ na ego adị n'ụwa tupu m bịa ifuru onye efu ọ ya ekpochegbu ego a niile tupu na-abịa ụwa oke ibe biko
Ekwe n'ife mere. Ezigbo nwoke nwa nwụrụ ezigbote obi ka m wee nyecha ife si m dị ife mebụ na ị ga-atụkwasị ilu m ego na ife ngo moto ma ya bụ na m napụtara ya moto bunye ya wee were moto bunye ya n'ụlọ. Na nkwụsị okwu ugwu na n'isi njedebe ị na-ekwu na erego moto ọ dịrị ọzọ ebe a. Ọ dị ọzọkwa ebe ahụ. Agwa ahụ na ụkwa a na-apị mgbụrụ adịrị ya mma ụkwa a na-apị mgbụrụ adịrị maka ofe siri n'ọkụ ọgba orego ọkụ. Biko aga m na ya biko ngwa ebe ọ bụ na irego ya moto nwere ike isi n'obi chọọchị maka amakwana ngị mara nna gị Elezius mgbe ọ na-abịa chọọchị ihe esinwu na ego a iretere mmanya aka go ya ọbụgodo ọgba tum tum ọkada maọbụ itikwo ya ego gotere ya keke ka o wee bụrụ ihe o ji enyere ndụ aka maka izu oshi. Okwu ihe na-ekwu kịta pastọ imekwara ya anya ọfụma okwu ya agba mkpụrụ nnọkọta kịta otu afọ mbadị nnọọ eme abịa m nnọọ buru nnọọ ego jegobere onye ga-afịa lụ na moto negodo afọ m na-egoro moto na-enye ya nụ ị na-akwado ikwu ebe akwakwa ebe a ka nsogbu ịma m agwa gị ha ịbịa n'ụka m agwa gị ha ama agwa gị na-apụta iri wepụ afọ gị n'ime ọ bụ ichefuo ya na ya adị afọ m ga-atọ ọnwa ọzọ na-abịa n'afọ m ga-abịa ndị ihe bụ iri nri nweghị ike irigide n'iri fọ ana m ama ka esi eribe m ana m agwa gị ha n'elu ụdị akwa iyi negodo onye anyị na-ayọ ka o nyere gị aka gịnị ya na-abụ onye kwesịrị inyere ibe ya aka maka otu ede ka ọ bụgo ka ọ gbara bọị ọkwara nsogbu akwa ebetere nke a biko zere pastọ biko ọ bụ gịnị ka mere ka m ji wee mejọ onye ọbụla gbadokwu anya na-agbadozikwanya ya maka n'ọchị ya bụ na-eme ife niile ọ na-eme ka ọ bụkwa na m nyechiga anya bụ bọs nkwechiru ime akwata gị n'ọha anụ ọfịa ma bụ onye gịnị ya na-emefe na na-etinyere ya ọnụ na-agwa ya okwu otuto ya. Ịma na ụmụazị bụ a na-adọ ha aka na ntị ọdọ ha ka na-egwu egwu ịgwa gị eziokwu nya m nwatakịrị ị na-ene anya akparamagwa nke ajọka amara mma nke ọ bụzikwa nke a yịtara n'ọyị ka ọ bụ nke a ṅụtara n'ala nke bụ eziokwu bụ na nwatakịrị ya nwa ọ bụrụ na ọ gbanwere agwa ya kpara ụdị agwa a na-aga ihe mgbu ka ọ ya na-esute mana ka anyị hapụ ka na edena mgbe ọbụla mụ na gị nọrọ anyị bụ ọbụla akụkọ nwatakịrị aka ya na anyị enwezi ike ịkparịkọta akọ ndụ kedu maka ụnọ ga ọ na-agakwa kedu ogo nke ọ nọ na kedu ogo nke ọ nọ ụnọ masịkwa ike ụnọ ma bụ ego ọbụla m wepụta ebe ọbụla nsi wepụta ego kpom o kwesịrị onori ozugbo ya bụ ụnọ emego m na onwezi ife ọzọ m ji ego eme kemgbe m bidokwa ịrụ ụlọ ahụ nke bụ eziokwu na ị na-agbanị mana ejikwana maka ya bụ ụlọ ya na-alụ wee chefuzikwa maka ahụike gị anyị manụ itinye maka ya ife dị na ya bụ na mgbe ọbụla mụ na anyị nọrọ ị na-ekwu okwu anyị ị na-ekwu okwu alụ m ife dịkwa nna ya bụ na amachakwanụ m na anya bụ ife ọ na-abụ ọ nakatakwanụ ọ dị nke onwe efe na-egbu m dị nke onwe efe na-egbu mana ọ dịghị amapụkwa m obi obere oge ọ na-abụ obere oge nwetakwa m onwe m onye nwa gosiri na o nwe ka o si dị maka na ị ga-echeta na nyocha anyị mebiri n'oge gara aga na akọwara na ime ahụ ha dịsọrọkwa mma na ọ bụrụ na ị na-eri anya ọfụma na ọtụtụ ihe nwekwara ike ịgasa n'ime ahụ onye kpatara m ji echetara gị ugboro ugboro ife dị na ya bụ na ha pụchakwa amapụna m obi mụ anyị fere ebe a siri ike kemgbe nne m ji wee mụọ ma akpọja ma akpọja ọbụna dị igbe mgbe m gbere igbe egbezuọdị m otu ndị ọzọ si egbe emere m kwụrụ ọtọ gaba ije ọ bụ na aka m aka nke ahụ echegbu na ya fere na ana m anwakwa ike m ebe m na-ego mkpụrụ isi nnọọ na-eri nne ezigbote nri ọ dịkwa nka m na-eme ọfụma ihe mere na ekwukwara nke ọma mana ofu ya na-achọ ịgwa gị bụ na ndụ adịrọkwa abụọ ndụ anyị na-ene anya adịrọkwa abụọ ma agwa gị nke bụ eziokwu ọ ka mma na ịhọrọ ị chọrọ ịhọrọ ịlụrụ ụlọ gaba ka ma nwụzie ebe ị na-alụ ụlọ ka ị chọọ ịdị ndụ wee kwakpo na ya bụ na ị na-alụ onye ka m ji agwa gị ugboro ugboro ọ dịzị ka nwere ka isi ene m anya ọgwụgwọ ahụ gị
Ife dị na ya bụ na kịta m na-arụ na onwere ego m na-ezite n'aka mana ifuru na mgbe ọbụla m rụchara onye bụ ụlọ gị ka a na-ekwu ejiri m ego mebe ife ọbụla eji ego eme ejiri m ego taa nkwobi ejiri m ego gobe mmanya ejiri m ego nyetebe gobe m ọgwụ mebe ife ọbụla m nwere ike iji ego wee mee onwezi ife m ga na-eche m mgbe mee nke ọzọ mee nke elu mee nke afọ ma ndụdị asị gị lọrọ ya gaba ma hapụ ndụ a na-ekwu ebe ozu ka m jụọ ọ bụ gịnị ka m mere ji wee mejọ onye ọbụla gbadokwa anya maka nọchi ha bụ ụtọ biko ewelu ọkwa ife ebe a tupu ya akpọ nkụ ọ ya dị mma ịma na ife akwụrụ ọtọ negodi anya ọfụma onye kwụrụ ọtọ tupu ị ga-abịa ebe a echi ma mmazie tupu ị ga-abịa ebe a echi ma mmazi ebe ịma ka nsi alụ ife dị otu a ka ị na-akọrọ m na ife anyị onye ji aka wee gbatụ onye isi ghọtara ịmara ọla edosiri gị anya ara eme mmadụ iri n'ọlụ a onwezie nna ma ụmụ na-amụzi ndị ọzọ ịghọtago so onwe ihe dị ka na tupu ya akpọ nke ebe ebe echi ma mmazie nsogbu adịrọ anyị gata afọ majik nwanyị ihe eme n'ebe a mgbe mere majik a ewere mfe oke onye isi nsogbu adịrọ injinia gwa m mana nke ha bụrụ okwu bụta onye isi chọtụrụ m obere ego ị na-eyi ma na ọlụ ma gwugo dịwa ihe fọkwanara ya ma ọlụ ma gwugo ọnọrọ ya gwụ ka iji wee mere mefe achọ ka mgbe ife akwụrụ ọtọ mbọsọ ọ bụrụ eme ka ta mbịa ebe a ife adị otu agbagọrọ agbagọ jiri aka nnọọ wee kwụsị ya ewere m ego enye ya oke mana nke a na-ekwu na ị kwetara ọ ga-enyekwa m ego m bịa ọkpụgwụ ihe chọrọ ka nne ya ego bịa were ego Ọ̀gá me gomo wanya anwa ye me gomo wanya anwa me ife ọ̀gá awon ife ame nye me gomo awon ife awon bi na je ọlọ ma gugo nye me gomo hey chila ga bia ma hewo ibe nwanne mo ibo nyaka gom lezie nne ga anya nwanne ga anya ofuma o aga nke kwụ n'ụsọ ebe ibe nwanne ma kịta na-ene gị ka ekwu ebe a ndị ihe ọ bụ ka ihe na-eme lezie nne ga anya m gara kịta ụlọ ọgwụ ka nsi aga kịta wee sị na ife niile mkpa na onwezikwa enene m alụ wee bụ na ada m dara eri mgbe m na-alụ ụlọ na-asị na mme mmete nzikwa m o nwete dọkịta na-agwagbu mmụ na mụ na-eru onwe m anya onye ka m na-ekịta asị na m nwere izu ụka ole na ole iji wee bi ndụ ebenu m aka na-ekwu enwere m nwa mmụta mmasị na m ji aka ọkwụdo ka kpọrọ Chizọba gbafuo onwezi ife nwe enwere m onye ga-anọchi m ife nke a wee na-eri m ọnụ ibe gboro ne ka m kpọọ gị ifugu ya mụ na onye ichie ibe mụ so bịakwute gị na ebe gị na-ajụọ gị ma obere enyemaka ka ị chọrọ anyị ife anyị ga-eji na-enedo obodo anya na-enedo ndị ụwa na-atụ n'ọnụ anya gwa ojo chụọ anya ọsọ si na ichi be gị fụọ ifugu ya dọkịta gwara gị bụ dada ke nke a ga-ewere ewere ifugu ya ọ na-adọ maka mmadụ na-eme ihe dị mma o mana dọkịta ekwugonu na nke fọrọ afọ fọrọ Chineke ọmụma ya agbanwe ya dụwa nọrọkwa ebe a chewezi ụwa gị n'otu a ka m na-esi wee na n'otu a ka ụwa m ga-esi wee gwụ Chukwu biko m otu a ka m na-esi ọ bụkwa nna mma
akụwa na-eju afọ n'uwe mba ọkwa onye riri ka gbara onye riri ka gbara ọkwa onye riri ka gbara pastọ iri ofe onugbu uri ofe ọkwụrụ ofe nsala ọ bụ ihe Chineke ziri gị ị na-achụ ego yere ndị ọ bụ ihe Chineke gwara gị pastọ lee gbadokwa anya gị ọkụ nwere enyi n'ụlọ nwanyị gbara agba ị na-achụ n'asa gịnị ka iji na-asa eme pastọ ka njụ asa ọka nwunye gị mma asa ọka na nwunye gị mma mba asa ọka nwunye gị mma ebe ị na-achọ ka iri ofe ọkwụrụ rie ofe onugbu rie ofe nsala pastọ gbadokwa anya gị ọchị abụ ụtọ agafe ọchị abụ ụtọ ọ dị ike emire chai ọchị abụghị ụtọ onye awụwọ enyi mere ibe ya enyi mere ibe ya ka m jụọ ọ bụ gịnị ka m mere onye ọbụla agbadokwa anya ya maka na ọchị abụ ụtọ onye ma mmadụ na-egbu ya ibe nwanne m ịbụ onye aka gọm lezie nne gị anya ọfụma ibe nwanne m lezie nne gị anya akụwa na-eju afọ n'uwe akụwa adịghị eju afọ